Don't dare call me again. And I voila. Hey, Joy Anyasodo. What How are you? J White. Even killing man. Nzo Kija. Keije. Enwere ụmụnna na-amụrụ na isi na-ebu ogidi. Abụrụ igwe na ị ga-aza agba ogidi wee mara ya na-ebu. Okay. Joy Anyasodo. Ọ ga-amasịkwanụ ma ọ bụrụ na emesịa ka mụ na gị kwuo na WhatsApp. O teena. You don't take. Let's talk. 66 Keije Nwaolu Kelechi. Ekene me. Kencha bụ ụmụ nwanne m. He said more. God will Suji. Omega Smart. Wow. I don't know Omega Smart in Kamma. Man, it's been a long time, hey. And Onyi Oliver. Or the same Omega Smart in Mal before. Why in the wicked DJ? There's Sochuku Elijah. Ekenemu. Alright. Omega Smart. Cool. Man, it's been a long time, man. Yeah, Sabo. It's not a new name. It's been a name that's been there since 2017. The name has been there. Don't mind the idiots, the fools, man. You can print my pictures. You can circulate it as much as you want and say whatever you want to say. We saw the video you made. Are you mocking? Are you doing this and that? You are all stupid. If I'm mocking, what's your business? Is he your father? You all should go to hell, man. Ndala. Okay, if you don't like the praises, Abby. But it doesn't work like that in life. Sometimes it goes either way. It mustn't go your way always. That's if I'm wrong. I don't know why in the Naju, bro. Dumb heads. But that's by the way anyway. That's your business. If you fuck off. What a business, you fuck off. Who syndrome? Rubbish. Okay, I'm gonna send it, but I don't know where to send it. Except I'll call it. Am I gonna send it via WhatsApp or how? I don't know. Joy, one them. I don't know how I'm gonna send it. What's going on, man? Wow. So the fact I got today, this guy, Odera, Nwobu, and the guy Nwobu. Odera, Nwobu, if Jimali acting, he was an actor before joining content creating. Amaromia much. If I'm not actor, when I was in industry, Amaromia then, Apusigum before a break here through. People love him. He was a nice guy, very happy guy. The first time ever that I met him was it this year or last year? So I went to Lagos, where guys on a birthday, I guess. I went at the hotel on Anomnas Hotel, I go. But on ever that thing because Keziafa Hotel, on the Sonago Bridge. I went and saw him, first time ever. So Mexico, nothing at the hotel, no. I ain't flavor my zege. But money I got that close because I gave me that place. I can about no man, the guy on a raised shoulder. Nkopolia. Mrs. I have meet in a hotel, I don't know. So for the fact not for go up, and there's a back I get more corner. On your summer that thing.
ọzọ meli ya was ezege mana ya nwa na onwe ya asị mmadụ ọ bụ o mesi chuo remọs ọ bịakwa tomi ya ekene ọfụma si oke so onye nke anụnwa ife na-discuss about him bụ na this guy from Nigeria to South Africa o nwere oge o nwere idea ya ga-abụ onye nwụrụ anwụ ọ bụrụ na ọ ma na ọ ga-anwụ ọ kaghara ịgaba South Africa ọ kaghara ịnọ ebe a nwụrụ expenses ebelụ na nso jiyatago ana ọ bụrụ na ọ na ebe o nwere ike ọma nwụrụ ka ọ bụrụ na ọ na ebe a ọ ga na-enekwa health ya anya ọfụma ọ ga-agbadosi anya ike ọfụma obodo ahụ o jee so many things na-afụ nwere ike contribute to ebe gburu ya ka anyị nekene anyị na climate change ọkpọ ọnya weather akpọ climate change o nwere ike o jee luko like a political climate change ya na-agwa anyị but normal o nwere ebe ị ga-eje fụ na this weather adịrọ good for your condition yotago ife mụnwa na-afụ nwere ike bịakwa mee comment again ụmụ utoro so o nwere ike ọ bụrụ na weda ahụ na-adịrị ya mma n'arụ ọ jere klab ka ha si wee kwue mana ebe ndị mmadụ na-ajụgasị na-ajụ ọ bụ ma o buru nwaanyị ma o melụ nke a ma o melụ nke ọzọ weda ma o buru nwaanyị ma o buru nwaanyị ọ bụrụ ya ka ya na-ekwu ọ na Naijiria ọ na-ebe ọ bụ ala nwaanyị ife dị ndị mmadụ mkpa bụ ma o buru nwaanyị ma o buru nwaanyị ife nna afọ ya bụ na olulu ebe a na weda ahụ esi uturu ya ana onwe onye ya na ya nọ because ọ bụrụ onye ya na ya dina n'ụlọ agba ihe a na-eme I don't think na ọ ka redio na onye a nwere ike ime kọl onye ka 2 heads ji dị mma karịa 1 o nwere ka ihe esi nọrọ ị na-anọkarị weti ndị mmadụ o nwere ka ọ ga-esi dị ị na-anọ weti ndị mmadụ ọ ga-abụ ọgbajuo dọm somebody na-agba bọọlụ nwee clash with somebody daa ewepụ na that player chọpụta tinye aka na ọnụ ya na-agbaghị ya ọnụ ya atachi egbe ọ kalị ya nwụrụ anwụ osio na save onye so some people nwụ bụ etu a oge Ifeanyị Ụba nwụ rumor na ọ bụrụ na onwe ya na ya nọ that moment ọ kalị nwụ so now many boys akpọ boys ọ bụrụ ọzọ ndị nọ 20s ndị 40s na-claim boys so many boys anwụọna so many men anwụọna because of BP na-egbu ndị mmadụ BP na-egbu ndị mmadụ steady mụ ya agwaghị okwu ọgwụ BP ma ọ gbado ife m chọrọ ịgwa gị bụ ihe gbasara that BP many of my friends na South Africa nwụọna ọ BP igbu ha many o nwere onye nwụrụ ọfụ n'ụwa sorry o nwere my guy nwụrụ onye ọgbụ a na-akpọ ya Ekene Kuntus agwara m ekwugo m about him. He helped him na South Africa so much. He helped when I didn't even know how to fix phones because I was into fixing of phones. He helped me. No one in charge. I allowed some amount to wrap him some. He helped me so much anyway. So the guy get him they around there and they feel so he never made it alive. So many people went to hospitals. My family na Manaya my Bulonia. I don't know BP, I wasn't there. Mana yo. Oh yeah, that one because of Ronya won't go that one. Just wait. Hello? Chido. Okay, then I don't have a program. You can't do what you know.
Can I Igbo na I know live program? Yes. Na TikTok na find my Facebook, my YouTube, I stream the same time. Can I? Hello. Hi. Hi. How are you, bruh? I'm alright. Oh no, Weibo. Faith. I'm a Jita. Faith. Oh no, Weibo. Sharp is it, bruh? I'm alright, my brother. I used to follow you, my man, all the way. From South Africa to Nigeria, all over the world. You are everywhere, all over the world. Yes, sir. I appreciate you. Yes, You're bruh. a good guy. I love what you are doing. Thank you. What you are doing. Thank you. Keep it up. You are promoting humanity and Igbo in general. Anyone that loves anything that is good. In fact, I just want to commend you, my brother. You are doing perfectly well. I love what you are doing. Keep it up. Thank you. So it happens that Ekene Kuntus has passed away, and then his funeral is coming up in 3 days' time. Are you coming, or are you still in South Africa? Although I am in South Africa, but if there is anyhow I can join, if there is anything like online or whatever to show what is happening in the funeral, I won't hesitate to join. You understand? Okay, I will find a way to connect to everyone so that everybody will watch it live on that very day. You do that. I will do that, my brother. I would appreciate it. So how is everyone in Green? Everyone is doing perfectly well here in Johannesburg. Yo, man. We are doing very well. I miss you guys. I miss you guys. Yeah, one day you show up, and you used to do that. Yes, I will come again. It's like you forget us. You forget us now. There's no way I can forget you guys. That's my humble beginning, man. So I'm not forgetting you guys. I love that. I love that. Sure. I love that. Sure, bro. Keep well. Thank you. All right. So this guy, we are doing business in the same mall, which is Metro Mall in Britaxi in Johannesburg CBD, South Africa. These are my people. We were together. We had our fun, and then I Malumbo, they can do Odera. But I can tell you what, that same mall I know there, in the past 5 years, I used to go nothing less than 20 men. In an event that we have lost nothing less than 20 people. I can count how many people we lost there. And some of these people will BP Mufa. Obone Moyana Bo Double Chief or BP would there. Obayana Namotie were one. Oh, well, another guy on a Motiana or Prince don't even motivate, no one steering one. So many of them. Igwe Njima, Otu Akosi one. So many. Oneka. We lost. Get about 20. Guys now. But no, I don't know. Odera agakwa dia now. Fear. A lot is happening. However, most of these people, na south, they will come home. They not going to talk rubbish. Get one on Facebook, your days are not bad. We have marked you. This, that. Do you know? A video. Ikenga Uruago Banyam. I came across that video today. When you were na study konje makeup na go onye nwase na oga afu December. This that. Nyanwazi no we na make threat of December. You know see am. Ge nwa bụ onye na ebe a na-achọ onye ga-egbu na onye ga-anwụ
ịma abụ ụbọchị ị ga-ahụ enebe osisi kpọrọ nkụ anya ọdịda nke dị ndụ efoluga amaghị m ife o jidere ndị Igbo izi gị na onye okwugharị okwu ihe bụ bịa bụ ka ị nwụọ ọ ife niile aghasalụba anyị ilo na asị onwe onye gịnị a na-adọrọ mma ije planụ ba ka esi ya plantili ya ife ka a bịa gbuo ya na-ebi a false witnesses ihe eje n'aka ndị sekuriti otu agụ na-eche mba nọ ma ọkwa na ebube agụ ma ife ọzọ mana oge ndị bakasinia na etu a and so on and so forth iru ebe a ije ka ọ ka e wee gbuo onye a gbuo ịma ụbọchị ị ga-anwụ. Do you know ị marọ gị nwazi na-ewichi mmadụ ọnwụ bụ ọbafọlụgo onye ọ dịghị eme announcement wee bịa ị ga-afụ onye na-aya iche na ọ ga-etipịa taa ọ survive nke nwa bụ onye dị ndụ eche na ede ndụ ị nakpuo ịma apụta ọ dịra anakpuru ọ pụtarozi ife o ji ime na South o merọzi ya biznes o jere ife ji shut o shutrozi ya bụrụ onye nwụrụ anwụ. So ebe ọ bụla ị nọ wee na-etreti n'onowu Igbo ma ọ na-etreti na anybody malụ na ndụ nke gị na ikeri ya n'elu ị nwere ike ịdakwa at anytime. Ndị niile mekisi threat long ago, most of them anọzi today, they are all gone. Ndị anyị na-threat na adịkwa ndụ nọ n'ebe a na-esusugharị ụmụ Togo ga-alachi elu na good evening Obi nwanne Ede, I greet you. So gị nwa bụ onye dị ndụ na-ege m ntị, look, there are things you cannot overlook. When it comes to your health, it's obvious that most of us, Mwa included, most of us, I am too lazy when it comes to taking care of our health. We drink, even me, since I'm here, I don't even know who can see where Nokatana was it. Maybe I have Maya this year. Oh, when Cabby at the end of the oh, Maya no go back 3 years now. Maya gentleman, my dear, we will my cinema, ye bullion. Odera dia. Yoga ige bulia bunya. Oya ige bunye okwaya nokwaya. My local ones and so many other this thing. So now, obo na ijo Onitsha. Ijo Onitsha. Enwe mmanya bụ fake. Ọka nkụ. Agwa amono, mmanya bụ my favorite mmanya bụ Jack Daniels. Old number 7. Ka m pụta n'obodo anyị na junction by ka ngolo bread wee gbagobe wee fụ nwanyị kpọbara mmanya wee fụ Jack Daniels si ebe abụọ na ebe ndị eyi elewu Jack Daniels onye nke na-aka nwaanyị obi nke Jack Daniels wezi nwaanyị ede ka ị kpọbara Jack ya ọ sị nọ 7,000 I said no 7 mba. Nsi ya imi ni ihe. Nsi ya wara mmanya wende o gezi boju wenda rio na 7 mba. They wende ga. At least honest. Agwa no wende ga no for ndị amade gote nka. Ibezi imagine. Ndị a nọ sa n'ụlọ. Ndị ego ha na-ezi maka ya na Jack Daniels bụ 25 and 30,000. The check is in the anonymous. Yeah, I got we are mother now slowly from the inside. You got to go. Inanya na BP. Pressure I may face, my woke, my wine, all the too much. Pressure I may face, my woke, my wine. If I naturally go like clamoring for money, more money in a way, more problem in a way. O nwere ibe a ga-enye gị ọ bụrụ ibu ibele ogwu betọba gị n'aka ebe etu ị ga-anọ na be gị lahụ ụla frili onwe ihe ị na-eje sisi ego mmadụ yi ebute na rum si gị debe ego imagine ebute gana must go ịbụa si biko gị na-ede ego anya na ga-abịa n'otu ka ebe buru ya ebe 5 na ndị sekuriti ga-abịa ebe 5 ka ọ ga-aka ikwu eziokwu ya lahụ ụlọ n'abalị you no go fit sleep. Ị ga-agbachi ụzọ ga aje lahụ na another room.
Pressure. I dey face pressure every day. As I speak now, o nwere ndị bụ na ụgwọ ha ga-akwụ ụgwọ a ga-akwụ a na-echi bụ deadline. O nwere ndị bụ na ụgwọ o ji landlord ya sef ji ya n'ọrụ. Landlady gị chọọ ka ọ bịa ebe a bịa embarrass ya gị. You talk about about we watch one film like 2 weeks back. I was watching this movie, but not just like a short clip. So I felt a lot. This guy, most of you have seen the video. This guy, he went to the friend, Yonya Biko, Kowalia, the guy ekwere enyi ego. We meet gide friends ya ni na Cognidoria story. Nwunye na try to, you know, di ya were nwayọ ka ihe a ga-eme ka akpa alụ. The man n'onwe ya apụọ n'anyasị. He never made it home. Moto egbuo ya n'ụzọ. After ka moto gburu, after ka ọ nwụsịrị, ndị a niile ọ yọchara ego, friends ya niile a na-abịazi na-ekwezi nwunye ya nkwa ego. Onye nke a sị na ya weta 200,000, onye nke a kwere mana mgbe onye a yọrọ ụlọ ego a ụlọ enyere ya. Now before moto a ji gbuo the guy anwụgo. O nwere friend if you know ya bụzi your last hope, the last resort, ọ kwere gị nkwa. Iruzie that moment ọwụọ gị na ifu na enwugodula anwụ na ị na-ene anya. Onye nwere ụlọ na-ada echeki time. Ọ bụrụ na ị nwere ebe ị ga-alarụ n'anya si ọga. Ihe na-akụ Nigeria na-abụ 16 minutes past 5. Egwu a na-atụ gị ume a na-amapụghị. Ebe ka ị ga-eje? Where are you? Ebe ka ị na-eje? Ọ na moto park ka ị ga-alarụ? Ebe ka ị ga-alarụ? Ibe anụ na ụka ije larụ ma ọ bụ na akpọpenụ gị ụzọ nke ebe ị ga-alarụ. Ifu na ịnọgodo under pressure, she na-ezi under pressure. This thing efu ọ na-eme ka BP mmadụ na-arise. How many of us na-check BP anyị? Mbọsị echeck my BP m dị normal mana shuga m asị na shuga m gbagote nwa obere. Si nke a shuga nke na nke shuga ọnụ stout ka m ṅụọ atụgo na stout na shuga karị. Onugbu ka m eme gị. Adịghị m n'ebe ahụ onugbu ahụ nwere ka ọ na-abụ ọ dịrọ mma for your kidney. Ike gwụ otu esi gwa onye aṅụ na mmanya. O nwere mgbe ya bụ anọkata ibreki protocol itikwu onwe gị na gbagharịa. So the thing bụ that na mmadụ niile ide ene ndụ ya anya. Ifugokwa nke ma na-agbanarị Nwobu that pressure na-eme ka blood rise ya. So nke nwa ga-eji aka gị na control ụfọdụ ihe. Ụfọdụ pressure bụ from inside the house. Ụfọdụ pressure bụ from the office or your ebe ị na-arụ ọrụ. Ka o si. If you can't escape it. Even when I go, I'm sitting on a hot seat and I'm under serious pressure. And most of my friends that I've run to watch alumni. I'm telling you. But if you account, you don't count those things because you mark those who are dealing. Most people are here not under pressure. Some get open up to you. If you go to that pressure, you want their face. Imagine neighbor into business. Get on their mother neighbor business. If you need a balance in there, can let's say na need you know what 30 million naira. Again your time. In your time, they got where on the 15th. Manata again 25. You got fellow. Can you hear na cousin Diana? Diana Larumula. You are paying 30 million. You give her that money. What are you going to tell them? They got them freely. Itu akụfọdụ ụmụ nwoke si wee lose all their hotels. Itu akụfọdụ ụmụ nwoke si wee lose all their valuable assets. Ka o wee gbanalụ pressure ka isi jụọ onye oyi. Ịghọtara? Ụfọdụ forfeit so many things, sign out some things off. Ka ọma ma the pressure ga-agbatu.
ọ bụrụ na ime eme ya ị na-ene onwe gị anya ị na-etipịa ntipịa ị nwere ike ịnọ n'elu ya one night ịnakpuo ịpụtazi ịtụgharịa ife ịwụsara wee naba mbọsị agwara anyị n'ife anya ụba ahụ ọ bụ dịka egwuregwu a young man na-eme ekibe 50 nwoke etipịa just like that kposa akụnụba afọ niile ọ bịara ata n'ụwa ụwa nke o riri eri ọ naba ihe niile anyị na-agbagharị ka anyị kọkọta ego ka ị na-akụkọta ka ị na-akọmiti nna dị kọmitment nwee mgbe oge eruo ha ncha na-akọntrol ziri ihe inwe ezi onwe gị. That's why many guys ji ego ji na-adịrọ good in their families. In our in their family, fadịrọ good. Ọ bụrụ na iwe ọchị ya n'ife mee na akwamozu mama Obi Kubana o nwere ife melụ that time ndị mmadụ observe na akpụ ụkwụ ụmụazị ya yi. Go back to that news then. Akpụ ụkwụ ụmụazị ya yi anyị na-afịa na onwere ike ọ bụrụ na paakị bara ihe paakịrị ya. Unfortunately that day enezi anya eche na paakịrị the thing mana ọ dịrọ ọ bụrụzi ya ka paakịrị ikekwe ọ bụrụ ya ọzọ because n'oge nsi mụnwa for example when I was living South Africa wee paakị ezigbo akwa m nwere dọba wee paakị ya ndị nke ọzọ wee si nwunye m maka asị ya bukọrọ ife niile dị n'ụlọ na be mma gị maka o nwere rum nke ya na be mma ya before mụ na ya wee biri nsị ya bulu ife a niile njibili n'ụlọ na badi ya because mma godia nna na Nigeria ma ha nọ ngụ ga-anọ bulu akpa anụnwa bụ nwa be m nke a nya jee kee ya with boys nọ na line akwa m gasị boys nọ si na my line ya na ha kee ya mana nke anụnwa debelụ m ya mgbe ọbụla m bata ka m fụ akwa nna eyi na nnaba Nigeria ọgọ ya ka nna jigata azụ pụtazie na shop dadị nnata nna nwebe m ifugodu krokro bụ na akwa m nna-enye ya nke agị na-emezi mgbakwa nkịtị tiefo ọmbọ ya na akụla anyị na yirikwe akwa m wee kpọba nwunye m wee sị ya ka ị na-emezi ka akpa ndị a asị m gịrị na ya kwa m si ya bụ ndị a wee ruo wee bụrụ nke nwansi ya bụ ize ndị a ka ọ dọwara so the point na-atara anyị mekiri gị ebe a mgbe ụfọdụ anyị adịghị enwe time for our family ebe anyị na-try as much as possible ka anyị meet up with commitments. Ego nwere ike ịkpọpụ some big men no dey pay attention to their house. That's why many actors their marriage ji wee scatters ya. Many big men their marriage is scattered. Ha ma ihe na-eme in their houses. Ha ma aka ụmụ ha si efe. The only thing bụ ha na-provide that money to pay the school fees, make sure their children doesn't lack anything. But sometimes these children doesn't need this money, they need you. What will you go to come and your reaction or then like this? Egwuregwu again ya ga-egwu ọ na-atụ ya ụtọ ma whereby the na-egwu sali egwu ahụ you know they see you about daddy ikwu okwu I love you ọgwụ gị na-akpụgharị commitment ịbata gị ego akpọ ọgwụ meeting na-achọ ka eme ego brand ambassador na Spain ịgbalụje Spain finish ye esi ebe a baa France ka negotiate one or two finish ye isi ebe ahụ ịnaba Netherlands ihe kwugharịa 1 month abroad ịgbanata na Abuja park ya meeting upon meeting a na-eme ihe niile a na-eme onwe a time iji ene onwe gị ya ka anyị lara hotel iji si kepụta na otu meji m abaịkwa etu a ịma ihe na-eme n'ụlọ
ihe a mere some pastors ụmụ ha ji wee dịchi ime mụọ dị nwa sef ụfọdụ ji ime abortion nwụọ kama mpapa ya chọpụta efu ụfọdụ ụmụazị mpaghara pastọ ha na-emecha hook up ma their father amarọ mpia dị busy with things of ọ nọ na house of God dị busy ebe a Deuteronomy chapter 21 Ezekiel chapter 7 Malachi chapter 10 Amos chapter 1 Jeremiah chapter 5 ebe a ka ọ dị busy eti program nke eti nke ịma ihe na-eme na be gị apụtasịrị na ịbụrụ a good father iwebe iwe your followers n'onwe ha ewebe iwe responsibilities ife chere nwoke n'iru ọ dị too much ihe asị na ịma achụ ego ị ga-achụ ego mana onye na-achụ ego na-ene ndụ gị anya etu life si dị kịta due to ife anyị na-elizi kịta organic adrozi ife anyị na-elizi bụ GMOs and since 2015 ana m hammer on these GMOs anyị na-eri ọ na-enye nsogbu n'arụ anyị but most of us doesn't know starting from mmiri anyị na-aṅụ contain fluoride a na-etriti nke mee nka fluoride is not good for our health from fluoride ịṅụ na mmiri ịkarịa na toothpaste paste ahụ ị na-ata ọ contain that thing which is not good for you anyị na-ebubasị ụmụ kemikal a n'ime arụ anyị ọ na-adameji anyị na-anwụ slowly from the inside nke nwe ọnwụ na-ekwe ọnụ sef ihe na-abịa na Facebook ịchọ onye ị ga-asị nọọsụ ịkparịa nne gị kparịa nna gị treti na ọya nsị gị na ọnwụ ya egbu gị pụọ ka maka ọ bụrụ na onwe si this guy na ọnwụ ga-egbu ya jebe na ya afọ ịmara ya sị na ọya gburu ya na yes na a ga-ekwu na ọya nwa ị bịazie mụba to God time ị ga-adị busy na-emeki friends iwere ya na-achọ onye ị ga na-etreti na-ebugharị ilo na asị na-agbawa ọnụ dị iche iche onwe onye nwụrụ ọ bụrụ na ị gwara okwu dị anya nke nwa ka a ga-atụ aka and you bear the consequences ihe anyị fụrụ anyị na-achọ anyị chọọ development anyị chọọ ka nke a dị ọ bụrụ na ịnwe ihe dị na development the more the country na-edevelop the more anyị na-edevelop upstairs etu a ka ọ ga-abụ okwu ọbụla ikwuru you will account for it itreti na mmadụ akpụrụ ije kọwa okwu anyị kwuru mmadụ ahụ onye ahụ ya wee nwụọ ị ga-akpụgharịcha gị imedecha na ịbịa mee ka kọmentị ịgbapụ a ga-escrutinize the comment efu na onwe ndị nwere time echeki ya programs niile ị na-conduct cheki ya threats niile si ya na ndị mekiri ya akpụrụ na one by one ijezaba ajụjụ ebe sịrị ọgụ nụrụ ife anyị nọziri ụwa bụ global village we are not far onye ọbụla try ya na-ebe ndụ ya anya ịmalụ ka ị ga-esi na-ene ndụ ya anya jisi ike na-ebe ndụ gị anya na kịta na-efe adịrọ jisi ike na ndụ gị anya otu a oge a niile maazị Nnamdi Kanu nọ n'ime ife na-eme advocate n'isi maazị Nnamdi Kanu na ọ bụ na ndị a ga-enye ya breathing space ma ọ mara ife ọbụla ọ ga-asaịn nna ya saịn ọ ka ọ pụta di ya ọ pụta ka ọ jụọ ụlọ ọgwụ jee were aka ya nye onwe ya treatment first thing first ọ bụrụ na oge na-eme the program na abụ ma nwa mmasị ya na pụtagodu ibe a na-asị na ekwere gị nkwa nke a na-asịrị gị mee nke a mee ọ bụrụ na ọmụnwa ka a na mma apụta ebe ahụ mmasị anyị pụtagodo apụta ijebegodo ụlọ ọgwụ ebe ọ bụ na sinsi ahụ ebunata gị enweba ka esi nye gị proper treatment so ka ị were aka jee n'onwe gị anya treat godo onwe at least 1 year onwe nke a ga-detox onwe ebe a ga-injection a ga-agba gị injection agba gị onwe anything dị important you need na-arụ gị anyị mesịa test dị iche iche ka ịdịgodo ndụ bụ eze ndụ bụ isi anything a sị na agara ndụ back onye iro ga-eri
So you cannot overlook your health. That is very important. Iwatch and the actors niile anwụrụ anwụ nwụọ ihe gburu ha bụ enweghị time n'onwe ha anya. That is why ha ji wee nwụọ like that. Ha dị over busy. They were working their asses up every morning, afternoon and night. Ihe a na-alụ, ife a na-enegala anya bụ oge script a ga-agwụ. Ọ batago taa ikekwa gwa ya na 4 days ka ọ ga-eshoot. Ọ bata 4 days a bụ day and night. Mgbe ahụ ya na-eshoot movie bụ 2 weeks, 14 days, 15 days. Ọ bụ no contemporaries, glamour movies, na-eshoot ya ebe 8 days, 9 days. Ma ọ bụ no epic, ụdị a na-eme na villages and stuff. Igwe a ga-agba egwu, a ga-agba ọfala, ọ na-etekicha 2 weeks plus ewe shoot si anya. O nwere ike ya nwa bịa abụ na ife ọ ga-anọ na kampụ a bụ 7 days. Ọ na-abata na ọ ga-anọ 7 days. O nwere oge ọ na-elu egwu atụgharị, o nwere ife a na-akpọ addendum. Enwere ike create addendum. Ọwara ntị ya na ọ ga-anọkwa extra 1 day. Before that 1 day, achọbaghị ya ndị o ji ọrụ fa na another camp abịaghị ebe a na-enye ya nsogbu ka apụọ. Ọ na-aghọ ha aghụghọ. Ọ nọkwa under pressure still. O nwere nke oge erue ya nwa ayọ production manager si ya na ya dị ready ka echutuolu ihe a luo n'anya si ya chọ ka ya finish ọrụ ata. Otu a ka a ga-esi nọgide na production na location. Ọ na-akụ 2 a.m. 2 a.m. wee mechie. Ofere unu bye. Ọ nata na hotel early 5:36. O move na je ba na hotel nke ndị a ba na another job. Onye anụnwa nọ na many days, 10 days. O nwekwa time ịnọ onwe ya anya. Oge ọbụla ọ na-agụ na practice na-eme in order ka o wee nwee ike carry iri na maazị time o ji finish ọrụ a 2 a.m. ka o ji finish ọrụ a wee nata na hotel ya 5:36. O move na 3 hours alone ka ọ lahụrụ ụla. O ruzie na nke a o burukwe script. Ozugbo a na-afụ ya ikekwe ndị a nọ na 4 days ebe a na-echi ya eche. Nke ahụ ọ na-abịa ozugbo onwe onye na-enye ya time. Ọ na-abịa kosturia ngwa chinye ya akwa, a na-achinye ya akwa makeup ngwa. Ihe ọ nọzi bụ sin gịnị ka a na-eme? Asị ya nọ sin 27A 27B nọ ya ka a na-eme. Ọsị oke onye makeup a na-eme ka up ozugbo ọ na-agụ the script. Ọ mabekwa ndị nọ na kampụ a maka ọ na-aba ọrụ ozugbo eset ya na set adịgo ready. Ọ gụchalụ ya na director ekene ya niile. O bido ọrụ ozugbo. Ọkwa onye ụla na-atụ ọ manejigide ya ruo mgbede anyasị. Ọ na-jee na hotel ya odinali. Nwa obere time o nwekwarala o manikwa ọzọ ya mere ha ji aṅụkarị oke mmanya. Ndị na-ese a na-ese ife niile a na-ebutu nwoke a na-agbada. Ihe ọ na-esi na kampụ banye na kampụ, o si na nke ọ banye na nke ọnwa ihe na-eme na bie. Ọ nwa obere chance o nwetara somebody like Tony Umeze. Oge anwa Tony Umeze ọ da-anọkarị 30 minutes agba nwunye ya tikwere ntị ya na nwunye ya kpakwa ochutubekwa. Ụfọdụ aha akpa o nwere ike ya na nwunye ya nwere onwe obere kwanta, so ọ nọgodi 1 month niile ọma ihe na-eme na bie. He doesn't know. So some of them they make a good father. Some women they make a good mother to the core because of business. So the more in a grow, the more the commitment, the lesser attention in a young way. The lesser attention in a young way. People are now slowly. I don't know what they want from me. It's like more money we come across, more problem we see, more problem. More money in it, what more problem. You know what? So you know what I need, you know me. Need you, no more. Onye ma ụbọchị ọ ga-abụ ka afụfụ mmadụ tara hapụ ịna n'iyi like that. Ịtaba afụtasịa akpasa anya ke ka ndị ọbụla nwụrụ na abroad.
etu anyị nọ na South ụbọchị ọbụla abịa tika rum gị ọ bụrụ na ana ihe niile abịa na rum gị ahụ some of them bụrụ ndị ori ma ị marọ ihe a na-achọ bụ ihe a ga-ebichara mgbe ahụ onye fụrụ wristwatch obiri chen go 925 gold nke ọbụla ọfụ otu a ka esi tụsasị ihe gị ozugbo onye na-ese ke ọkwa ịta afụfụ tasị afụfụ just na like that masị were nwayọ na onye ọbịa ọbụla mmadụ dịka moto ọbụla nwere kapasiti emere ya shuttle bus bụ moto L300 bụ moto kọmputa hayas ebe a niile bụ bas je ruo na luxurious bus onye ọbụla nwere nke ọ ga-ebu. It doesn't make you lesser. We are all human beings. O nwere ebe capacity go jedebe ị na-eme ka ibuo 20 tons ebe arụ ka iburu 10 tons ị ga-enwe problem. Mee nke ị ga-emenwu carry according to your capacity. Business ọ bụla efere maka nwunye ụfọdụ chụgidere business a kpọtọbọ n'ebe a nwụọ ebe a na-achụ ego maka na onye a ji na onye a na-eme ka iji chọọ ka ime ndụ kakwa ihe eji enye anya sotagodo ndụ nee ndụ gị anya oringo a na-agba oringo ma wenata aka ichi igbo oringo igba but it mustn't be all the time. It mustn't be all the time. Some ya na-anwụ fụ na ọ na-anwụ anwụ onye enye nwe onwe attention nwanne nye onwe gị attention nye onwe gị attention. A young guy ga-eduru nwaanyị ọya nwaanyị akpọkwa another girl iduru ha na-abụ ịma na akaụntụ gị adịrọ oke iduru nwaanyị jee ebe a ya eri ihe ọ na-eme ọda nke a na-eme ọda ihe esori ha erie kwụ ụgwọ as if na ha agụ ị na-anwụ silently ka ala egwe nne ebe anụ onye ya akwụzi ụgwọ ya gbanata aka biko ka isorie na ego ijirọkwa much ọ bụ na o rugharị ọjebọsi na idi broke you go. Because ụfọdụ ụmụ nwaanyị dị very very stupid. Onye nwoke gị na ya na-eme ka ihe ide eche ka ị mara ma ego ọya bịagodu na side ego ka ị wee dozie ọnọdụ iduru nwoke jebe na expensive hotel ka ị wee waste ego ya dị ya ego a bụ ndị a ka ọ na-ejelụ. Gịnị bụ ihe ị chọrọ iri? What is it ị chọrọ iri bịara ebe a? Mmanya ị na ọda na ihe egote nwa ya na supermarket chipa ị na-abụ ya gote mmanya ka unu jee na bie jee nọdụ n'ọma ṅụọ mmanya ka o siri ije ebe a jee dọsịsị anya ego nke nwa a na-adọsị adọsị ijebe ebe a debe isi ka egwu ka ya si na n'ọzọ ọdụ iruzie kịta a na-eri ire ese bọsị nke m furu uwe n'iwe bụ na Yaba Lagos that Ojuelegba road nna enwere mgbe a ka tantalizer nọ ya anyị mụ na my cousin si abroad bata anyị jee ebe a this boy nọ with 2 girls a na-eri ihe the boy esi onye anọ my cousin jekwu ya si ya nwoke na-erikwe ndị a na-eri ndị erigbuo ya wee cheta nwa n'otu mgbe a ibe nji mgbe a eji m ọ dị ka 800 ka nji nwanna na-agbadosi isi nwa wee kweta nnọọ na ahịa afọ akwado ịma na ịma wee anyị n'otu nwa abanye ọkada mụnwa eburukwa ọkada nke m anyị wee ya ofu ya kwụrụ ọkada 100 naira wee ruo na ọ dịka na Amen Ridge ka ebe a mee na Ridge Road anyị ruo di ya akwụọla m ụgwọ ego agbada na 200 apụgo ego a na-afọ amamọ 600 anyị eruo nwata ọ da star
wee gbakọ nke star nke a na mụnwa ọ dakwa star nwa na mpịtị ya eweta mmanya nwata esupe ya were glaasị etu o si agba ya mma na aka a na-agbabu nkwụ agba ịma ife aka na-agba nkwụ ụfụfụ eju except na onye na-aṅụ staịlụ ahụ etu o si gbaa ya nna na ọbụzikwa ụka maka nwa ọ na-aṅụsị mụnwa ada aṅụsị ya mba ma chọrọ ịṅụ na wanadezie n'ụlọ akpịrị na-akpọgodo mụnwa nkụ gbaa nne mana anyị mecha ebe ahụ ọ na-akwụkwọ esi nwunye kwuo ya ofu ana ya ejekwa otu nyi ya nkwụ ọṅụsizie ka anyị jeje taa ọjọs n'ọnwa deeti ọ na n'ovu dị ọfa ma enwe besup n'ebe a nna ije n'obi ibe nnekwu nwaanyị a ihe egbukwe m ebe a eji ikwe ego ibe njikwepụta ebe a 800 200 apụkwa nne mana abịa nkwụ ụgwọ mmanya ahụ n'ebe ahụ ife nkwụ 400 ego afọ 200 ka anyị bakwa n'ofu ọkada na ebe nwata eburukwa ọkada nke ya mụ eburu nke m anyị eruo nwata rituo n'ọkada nke ya bịakwute m nara m ego kwụọ ụgwọ nke ya were nke ọzọ kwụọ n'otu a ka ego m si wee gwuo mgbara aka onye ji 800 ihe kwuru na mgba mmezikwa ụdị mistake ya next time ego ndị dị na wallet nji wee na-akasi ogbogbo obi o na nwa akpụgharịa m na tuo m dịcha o wute m wee gwuo na mụ agba emezikwa ụdị mistake ya next time ana aga m abụ advocate m fụkwara na brotherhood njie ya warning no ya mechazi ọrụ nwa spendiri ego ruzi m aka na ọka na ewekwa ebisi eluzugo nye ọ dị ka uche ọ gwara ya na mụ adịrọ kape ọ ka mma kwere ka ịra o nwere nke ihe eje tiche ego afọ ilo na-eyi emecha ka ịtalịa na ibe n'ọka ebe m bi n'otu moye wongel onye Enugu fanwa bụ ndị a na-elegasị mmanya na ịmago na nkọrọ edebesịa nwụ etiri n'ọgwụ chepe stout ụmụ ebe ahụ niile so dị ga bịa n'abalị mụ na ya nọ na-aba nkata na-aṅụ mmanya sị m nye onwere ụwa na idi ọtụma meria invite ya wee dị ga na-aṅụ mmanya ahụ ndị a na-elere mmanya nwee Enugu gbachiri ike si na idi ọtụze n'ọkpụ ya wee pụọ oge ọ jiri ya ya anụ ya wee kwụsị nye ya big stout mana ọ na bie ọ mere invite na bie ya bịa na bie onyegodi ya one big stout nye aṅụọ so the boy na-eche na mmanya ga na-egbu egbu ya si anyị kwuo onye ya mmanya na the guy na-eweta mmanya ntị na ya aṅụcha mmanya ogbugbe egbu the guy si na ya ṅụrụ big stout ịtọ na mgbe ya na-adị efirichi nke the guy ihe na-agụ the guy wee nke abụọ gafu ya bịa na the guy na-asị m abụgodu si adị mana o nwee ka ọ dị na asị m gịnị nwee ka ọ dị ọchọrọ ya bụ ụmụazị a na-enye mmanya ka mmanya gbubie egbube ka ọ gịnị ndị anyị aṅụcha nke a ṅụọ nkeba chesi ṅụọ chesi dị n'ili ya na ya ka a na-emere ya na-edekwa jigelu sa nke a bụ agburo so some guys mgbe ụfọdụ ị na-egbu onwe ka ị wee mee oke ego niile spend ya ọkwa ka ị wee taa ọtịta ahụ ị na-ata ọ na-enyekwa joy ị na-ewe ọ na-enye joy mana ọkwa gị nwa na spend your every mana ọ na-ama mma mmadụ mee mgbe ọ dị n'okorobịa mgbe ahụ ka gbachiri gị ike ihe niile a na-ekwu ụfọdụ ndị gbagotego na ejigo na-agbagote nwere ike ịma na ebe ọzọ ụmụazị ọ dị ka nwoke elugo 40 years ilukwe 40 years ị kwesịghị ịbụ grandfather if you don't know you are no longer a child. All jeans na canvas nya na deceive many people. Jeans na canvas ị na-eyi na-eme gị ọ na-adịghị oke ka bụ ụmụazị. You are no longer a child. Ịgbagotego. So the most important thing at that stage is your health first. Na-ndụ gị anya ọ dị mkpa. Na-ndụ gị anya. This guy nwe ife akịta ọ bụ osisi a na-aya BP. Many
their BP dị high ma ha mara. You no go know na and the symptoms ga na-adị dị a mana you no go to give am attention. Chi efu ikwu mmadụ kwugharịa gịnị ababa mma the more ị na-high your voice iwe na-ewe the more iwe na-ewe your testosterone na-arise ibe niile ị na-egbu onwe you don't know. Oke oriri etu anyị nọ na be anyị ebe a ịbịa na east some people nọ na east ya na-ene their lifestyle anya ọgwụ ike. Ndị nọ na abroad na-ewepụta time jee na club. Ife a na-eje na club abụrụ eji ịma aka ego n'iji club mgbe ebe ị ga-eje gbaa egwu ahụ ị na-agba abụ exercise ka ị na-eme igba egwu ịgbachapụ stress hit eme gị ọhịa a na-ejere club. Echi kpọọ ọnya club na be anyị na-akpọ ya club na south ife na-akpọ ya bụ club. Let's go clubbing. Ije club egwu a na-akpọ ife ịbịa ebe a bụrụ ebe a na-abịa ma aka onye ji ego na be anyị ebe a ka ị ga-anatazi ije na club ụmụazị na-agba egwu ofu onye dọbara afọ otu a ka o si nọrọ sinsi ọbịa with senator a na-eyi senator eje club na Nigeria etu a ka o esi nọrọ ikekwe ndị sekuriti ya nọrọ etu na-adọba afọ na-awụ ịga mmanya ọ nakata omesi inye ego were ego na-awụ n'ego etu a si nọrọ ka o esi nọrọ dọba oju ụmụ nwaanyị na-atụtụkọsị ego si na-anọrọ ihe a ka ihe esi burukwe nne n'ihe mmanya niile ewe n'afọ plọs nke iriri eri anụ ịtara ihe niile nwụjukọ echi ifune na-anwụ anwụ. Oke oriri ahụ adịrọ mma. Erie nke atara anụ nke atara nke it's not good. Amen ya that Otumoye junction by Bida na nke papa onye zido nwere ụwọ mma anụ na-ana ebe ahụ mgbe a ịzafa nwa ya nwaanyị ya ichefuna mafia ana m eje aṅụ akamụ ebe ahụ mgbe ahụ mbọsị ụka n'ụtụtụ okwu mbọsị ụka anyị eje nke akamụ papa na ọ papa Otumoye by Bida so oke oriri a na-eri ebe a onye na-asịsị person titi ya gịnị mere titi m o zuo oke ka ọ gịnị mere ya na eze ebe a ka ya mere ya ozu ezu gịnị mere ya osisi person titi o nwere ya mere eze m o kwere ekwe chukwu bụọ ọnụ dị ya anụmanụ si person titi eze m ekwe o zuru ezu ọ dị complete. Ọ bụ na nke gị o zuru ezu iwere ya jee Abuja ọ bụ na nke gị amaka ije Abuja were ya were award na ọ ga-esi eme ya onwe uru ọ baara gị nwanne. Too much enjoyment ya anyị na-ekwu bụ na ị na-erigodi ihe ịchọ uwe ka ị na-agbachapụ ya ị na-sweat sometimes asụrọkwa gị na-sweat ebe sweat na-enyere ụmụ nwaanyị aka enyetago ụmụ nwaanyị dị ọ bụrụ ọnụnwa ka anyị chọrọ idiscuss mana ọ bụrụ na ọ pụta we can still discuss it. Squat mma ị na-awọchị nwaanyị na-squat ọ bụrụ na ọ squat cha ọ lahụ ezigbo ụla ịpụta na ụtọ dịka o nwere ife egbupụrụ ya n'isi ofonata so side nke fa mana nwoke n'idi ịnọkọta ije klọb egbu egwu na egwu bụ part of exercise mgbe ụfọdụ ije na swimming pool igwuo mmiri at least 1 hour igwuo mmiri 1 hour ọ bụrụ na ị na-agba bọọlụ ije gwuo mmiri ma ịkụọ snooker a na-akụ akụ bụ exercise ịkụọ ọnya sweat ya ka o nwekere ihe na-apụ ka o si apụ agwuo na atazi na anụ red meat mana ị mana be anyị bụ iji gụrụ nri ma ọ bụrụ na asị nke etinye anụ si na igbe eri anọ dịka ọ na-ejiri ego o nwere age ị ga-eruo you stop eating meat ọ bụrụ azụ iribe ọ bụrụ na ị ga-ata anụ ịta white meat mgbe ụfọdụ abstain rapịa you don't need that meat rie the food onye na-eghe anya mana na-ekarịrị ya na ọ bụrụ na iji ego mere igo anụ a na-agbatu efi ome nke agbatu efi
with ụdị mmanụ anyị na-eri na be anyị ebe a. Mmanụ mana ọ dịghị refined red oil a with etu o si wee dị. Mmanụ a na-eri na abroad a refine gị a refine ọya, mmanụ eji wee si nri ebe a, mmanụ eji wee si ofu ofe ebe a n'obodo oyibo a ga-eji esi ofe ugboro 10 irie nke ahụ ire echeki cholesterol ije si gwa ọrụ gị isi eburu nke bụ mmanụ nru kpojuo ya, emecha nke ị ga-ata abacha ekpobe nke bụ mmanụ wujuo dị ya. Ihe niile anyị na-eri na be anyị mmanụ. Onye fụrụ echi ọ na-aya malaria and typhoid etu a. Thank you, Coach. Thank you for that comment. Hello. TikTok, be careful. Don't joke with me. Good. Funding on buy, most times, chance no day. I give kudos to ụmụ nwaanyị anya na-ejekwa gym, even though na ha na-take risk. Ụfọdụ bụ ndị na-achọ ofufu, ụfọdụ na-eme ya ka ha dịrị onwe ha fit for their husband, dị fit inegodi ya anya ya nwa adịgodo oke within herself. Ọ na-eme ya ka okechi onwe ya. Ụfọdụ nwere another purpose ba ji eme ya, but no matter anyị eji maka nke a sị na ama eje, you can do it. Even you who as a gym instructor, bring that into the street. You can still talk to these people. You can still talk to them. Many things they men are. Many people are sick, especially ụmụ nwoke ndị otu anya ebe adọbacha afọ na-eri ọbụ na ifo anya azụnye n'ọnụ ọnwa ka ọ bụrụ na gịnị mere. Ine most men ebe a jisi ime, most men na be anya dị ime o ihe rikọ dọba afọ a na-eri nke ọbụla ewetara zue n'ọnụ. Onwe nke ya afọ isi mba okeshọn ọbụla ejire ị ga-erigide nke bụrụ nke a irie ụkwa irie nke a rie ngịnị ka ị na-eri. Kedu ihe ị na-eri? Ịma na onwe oge ị na-eri nke a gafee si nye gị, eweta nke a si nye gị, ewetara fried rice si wee rie jollof si n'isi ya na-abụ ka ị wee richaa ha ncha. Enyere jollof nye gị nke irichaa ya, eburu ụkwa na-agafe si bụ ịgụ ụkwa, eburu ibu anakata tombo agafe si bute tombo, eburu nke ọbụla efu ihe niile a n'afọ mbịawụ. Okay, man, na big belabro side of big man. Also, big belabro side of big man. When ndị na-afịa no sign of na na-eriju afọ. I dey tell you, if you see ka bụ na ha na-like iyi senator, nke na-egwuri ihe na Nigeria bụ senator white na ndị Igbo ọrụ anyị. Ndị Igbo niile ọ dị ka ama mmụọ ihe emere eme. Onye ọbụla senator white. Ọ gịnị nụ? A na-eyikwe senator ajebe club. O jesi na club ka o je gosi na ya bụ big boy. Nna isi ebe aja abroad, ụmụ onye ma onye bụ, ana ụmụ onye sendịrị oche ma onye bụ. Na-akpaghị. Mentality ndị ebe a dị very low IQ. Ọ bụrụ mkpali ife ọ bụ fact. Okwu m na-ewu na iwe because onye ka ọchị na ọ bụ ife onye ka ọchị. I nwere low IQ na mgbada ebe a. You know they see anything. Na what to you? Na-echegharị echiche ihu na upside down. Ewo Simon Mgbalọgụ ndị chaja na-eme isi kelelu men m na chaja. Greet them for me. Hey.
Oh yeah, konobo ndị IPOB ga na-ezuzugharị. Is it true government funded your new shop? Shop ahụ no go 2 years plus now. Ka ije gwa ndị otu shop ma bụ 2 years, ọ bụrụ new shop. Iru egwa ndị ala ndị otu ha na emepego shop a since 2023. Ozugbo si South Africa bata ka m mepere that shop. Una na-ezuzugharị. Anụ comments ndị na ana m afịa ma ndị na-eweta threats. Onye ka na threaten mụ nwa ka ị na threaten. Ndị ala. Na mo they don't pay you. Ọ bụrụ na gọọmenti ga-akwụ m ụgwọ. Ọ gosiri m bụ a big boy na. Ijekwa ka akwụkwọ gị. Jee nara aha nke gị. Ndị ala. Iri na-agbụrụ ọgwụ ebe n'isi na-awụsị ara na-ezuzugharị. Government pay you. They don't, how much they pay you. How much they pay you. Abụkwa n'ihe taa. Ya na ọbụ ebe ebe akpụ rubbish ablọkụ ọnya nke ya ga. Yotago. You're like idiot nke ablọkụ gobi. Ka ndị ọzọ aga ablọkụ. Then you go down. Gị nwa ịda na ada afụ. Gị nwa ya agbada ana. Ị ga-atọ n'elu. Ọkwa ya? Dala. Ga-eji isi ha wee ṅụọ tombo. Blocking ka nọ na blọk unu nche niile. You can't come to my channel and talk rubbish. I'll block you off. Ka ebe ha nọ si. Where are they? Where are the mugus? Mgbe a na-elenu biya 200 nwanne m o. Ọ boutique nwanne. Ọ boutique. Mgbe mụ tụrụ Nnamdị Kanụ nga, ụmụ bingo, ụmụ busu. Mụ tụrụ ya nga. Abụkwa n'ihe taa. Ndị ala ndị agbaziri ọgwụ ebe n'isi. Mụ bitere ya na Kenya. Mụ kwụnatere na Nigeria. Yes, you are blocking my phone. Ndị a bụkwa my followers. Ọ bụrụ my followers. Ndị a ndị ebe eweghara ebe a. Ọ bụrụ ndị a bụrụ my followers. Ndị ebe eweghara bịa egbe aha ọgwụ ndị ala. Ọgwụ a na-agba ha bụ blọkụ onye ahụ jezu ike. Nwaanyị na maya blọkụ ha. Onye bịa kwuo rubbish blọkụ onye. Ịkọrọ ọkọ rubbish bịa ebe I block you. Ya na-akwụgharị ebe onye a ga-eblame. Igwe asị na ị na-ama ọkụ ya. So you are mocking him. What are you saying now? Ofu idiot wee jee kpuru ọ na-ekpu mask n'ihu. Ọ chara m ama onye ọ bụ. I know the idiot now. Ama m ya. Onye ọbụla nọ na social media ga-ama that guy. Maka voice onye ọbụla ma voice ya. Ọ na-ekpu ebe ihu ya before. Ọ na-eme video ya normal. Ọ na-eme ọ wetasịa picture crop. Ọ na-ekwu okwu nwayọọ. Onye nwa jeje welu wee na-ewe Igbo mụ aka ọ bịara meelu vidio ha nwa bụ sympathizers amapụtasịsị ya ofu idiot akpọọ m na fonu ya wachi vidio nsi onye ka ịbụ kedu afa gị ya bụ Ọkịja Biafran boy gosiri amami ọ kpọrọ onwe ya wee pọs godi ya Mary a voice note nwekwa sense since ị nọ Germany since ị gba alụ ịkpọnụ ka ime business you never call me ka ime business grow first call ị na-akpọ m bụ ka ị bịa kwuo okwu Biafra say I don't try this rubbish with me next time on blog one they nwere sense onwebe aka gị na mmadụ ịnọba asị ka ị kpọọ na phone kedu ihe anyị ga-eme ka anyị rie nri kedu ihe anyị ga-eme let's grow kedu business anyị ga-eme check godu mee nke a mee ka anyị mee ha
mụ na ga-emekọ anything ihe bụ ịgbagbu war Biafra. Very useless set of people. Zuzugharịba ị na-eme anya abụ ama motochọ nke ndị abụ binta yakọ eyi ya nga ife anya eji ọfọ nke ndị eyi alọ ejimakọ mụ na ha eti ofu ayeye bụ ụmụnna. I'm not from there. And then with freedom of speech, yeah, in a fight for the issue of freedom of speech, I can say whatever I want to say. How come can I make a video where say na finally incident the IPOB this pen and finally natural go political solution. The same thing I in a since as in actual politics. I'll wait for the video. Oh, yeah, with a threat. Na na-ekwuzi ka esi eme kedu ihe a ga-eme political solution mana agwara gị n'oge isi mba finally ịchọ ọnụ ya kedu ihe a ga-eme as if na ịma ihe jeka ime before now. If you don't know ife jeka ime before now, it means na inwe brain ibu isi azụ ị ga-eme nke ị ga-eme nke ị ga-eme nke ị ga-eme nke onye ka ị ga-eme. Ọ bụrụ normal person ka ị ga-eme. Gọọmenti ka a na-ekwu okwu ya na onwe onye ma bụ gọọmenti onwe ha onye bụ gọọmenti. So gọọmenti ka ị na-eme so isi na ị nwere sense ị kwesịrị ịma na ihe jeka ime in the future. Ma ọ bụrụ na esi na ịma then ifugonu ka o si dị o wee bụrụ mmụnwa ka ị na-abịa ịtretin a sị na ọmụ tụrụ ya nga abụ ọmụ tụrụ ya nga mgbe o kwuru okwu anọghị m ebe ọ na-okwu dị okwu mgbe ejiri mụ di ya awọzi ndị a mgbe a kpọnatara ya Nigeria awọzi ndị a gị nwa na-ezuzu ezu akpọmafa you contribute by anything in an open platform towards Maazị Nnamdi Kanu more than me. Oge ndị ọzọ na-agba ọsọ na-ezo irufe I no hide. I was interceding. No, I cannot join that organization because the most of you be idiots. I cannot align with idiots. Onye ka ị na-abịa onye ka ị na-etere Chukwu gba agha ọkụ dị ya ị na-etere ma ntụ gị. Ọ maka na vidio niile m mere na this easy today. Mgbe anyị na-acha gọọmenti ọkụ mgbe a tụrụ ya nga the first time where were you? 2015 2016 ebe ka ị nọ mgbe anyị na-acha gọọmenti ọkụ where were you? Gọọmenti release na onye a gọọmenti release na onye a where were you then? Ikwuwuru okwu nwere ọnụ ka ụbọchị emere ụnụ sote emesi ụnụ warrior nka ka ụbọchị ụnụ join so ya many of you nọ na Facebook mgbe a ka nke ụnụ batasịsị Facebook yesterday izo n'ofu mkpọmkpọ rume nọ ire ngwongwo izo n'ofu mkpọmkpọ rume ebe dị nọrọ ebe a wee na-eweta ọnụ ije ikpuchie iru ume vidio ike kpughepụ ihe ume dị vidio ka m fụ nke nwa na-ekwu okwu ka mụ na-agụ prevenu ka anyị meet one on one as men. Ụmụ tobo ụmụ anụmanụ ị na-anya ọ bụzi a na-efrozi onwe gị ebe a ma na agha erie na bịakwa ka anyị kwuo wepụtakwa iru pụta ebe ọzọ na ka mma ma na blọk bọtịn na-ada arụ ọrụ. Ọ ihe eji ama eka wọd na ya mepee face ya open your face. Ọ bụrụ na ịbụ somebody nwee sense ị ga-aghọta time anyị nọ n'ime ya ị mara ndị ị na-deal with you check ebe your problem is coming from ị mara how to hit directly abịrị nọla ebe ị na-akọghị ị mara ebe your problem dị na ọmọtọchọ face ya ọmọtọchọ itichie ya the law kọwarịa face ya ọmọtọchọ hụ n'owu Igbo tụrụ ya nga awọzi ndị a na Abuja bọsị ahụ ejeba ma Abuja mgbe m kpọrọ ụnụ gwa ụnụ na Nnamdi Kanu ụnụ bụ disappointment nyere ya ebe ka ịnụ iso abụrụ disappointment nyere ya gịnị ka ị menwu ịchọtanwuru lọya sendịarịa kedu ihe ịgbalịtanwuru ya kedu contribution ebe ahụ ọ nọ kedu ihe imenwu ifes nwuru gọọmenti put facts up there or out there
o nwere ihe ịma ka ọ dị threat mmadụ? What do you know? Nekwa screenshot my face ebe a ị na-circulate kwa ọ karịa sabo ya bụ debe ihe ya kwe. It's not more than that. Ọ ka m capture nke bịa ka mụ na ahụ gbaba mpi dị ọnụ asị ọgbọ ka asị gị. Onwe ndị si na onye ka m bụ inye Nnamdi Kanu advice. Ọ bụrụ na onwe onye mbụ inye advice, then onwe onye mbụ okwu nkwuru ekwesịghị na-abọda because onwe onye mbụ. Ọ bụrụ na m eruo oge inye ya advice nke ezi ka okwu nkwuru si wee na-abọda gị, ọ kwesịrị ịbụ okwu si n'ọnụ nobody. Ime ya overlook na ike emi overlook no nobody na-ekwu. So ịma na somebody na-ekwu na m eruo oge inye ya advice. Kedu onye ruru ogo nyere ya advice? Kpọgoro afọ onye ahụ. A na-akọgheri isi. Mụ adịghị happy. The night a na-akwado the 19th November night. Mụnwa ọkwa gọrọ m ya ọfụ. Chukwu ekwekwana ka ndị atụọ ya nga. Na-ayọ ndị mmadụ biko, find it in your heart to forgive. Ọ bụrụ na o nwere ndị na ome usigodo obi ụgbọala, whether ma ọ ga-eje nga ma eje nga, ma gị usigodo obi ụgbọala, forgive the guy. Yotago, ọ bụrụ na ị ga-forgive, then you be able to move on. Atụọ ya nga na, it will not bring back onye nwụrụ anwụ. Onye nwụrụ anwụ anwụọ na those things ị na-ebi ya n'obi gị. Ibe emego obodo omego, but you must move on. Ọ bụrụ na if you didn't forgive, the thing ga na-bite go na-ata gị arụ n'ime mmụọ gị. Ọ ga-abụgbọ ọbụla ekwukwuru okwu Nnamdi Kanu ọfụba gị ụfụ n'arụ. So gị try ya ka ị forgive everything melon. The thing adịgo over. I was even hoping na shi afọ na a ga-erelease Nnamdi Kanu. Finally, ọ ga ka o si wee gaa. Ọ bụrụ mmụọ, abụrụ member unu, and can never be your member. So ị na-eme ebe ọnwụ ka ị na-ekwu. Ejuna na-agba mgbu onwe ya sị na ya na-agbanye isi ọkụ. Ị malụ onye tụrụ Nnamdi Kanu nga, you channel your anger side ya. Efu ndị bitreri anụ, ndị planụrụ ka enwudi ya na Kenya, ebe a ka ị ga-efocus. Ndị na-enweta nwuri a competent lawyer, ndị ahụ ka ị ga-efocus on. Ndị na-edeceive ya, ndị ahụ ka ị ga-efocus on. Ọ bụrụ onye nọ na-emere onwe ya program. Ịghọtago? Ọ bụrụ onye na-emere onwe ya program, ka anyị na-eme ya bụ ị na-egbu onwe gị oge. Meanwhile, we are not here for that. All because that na block you can decide I can tee you on and can what that idiot na more than you. I had after the video, and the man that said this in the video. On your phone, I push you. I must pare. On your cable, tab of the oils. Everyone work a good here. Come on, I give work and work in Libya. You two and the program. You request ya, every from that video. Request ya, put that you can work man to man. Can you you a coward? Abone boy man, e put on here ka ikwu e no give me the video. Na reason iji we make the video. Onwe ihe chọrọ ikwu ya here. Ka mmalụ mụ na onye bụ enemy nyere Nnamdi Kanu. Pụta kwuo ichi kpọọ my number. Ị kpọọ na WhatsApp. Ka mgbara mụ na onye bụ sabotua. Ụmụ afọ anụ. I don't block and I block economy. Or you must spend no where again. You know, if hand touch you now, your family will be crying. And they wouldn't no touch, they are touch.
mụ na na-edina anyị ya ka na kọmiti onwe unu ndị ga-atọọchị bụ ndị na-ebe a ma ịtọọchị nwa ndị Awụsa ije nwa Abuja jee tọọchị ha ebe a onye kwuo okwu ha ndigo tọọchị iwu jee tọọchị ha na mgbago ebe ije kwube ọmọtọchọ ije kwuo ọmọtọchọ ihe ịtọọchị ha ịghọtago ị ga-eje jefu ọmọtọchọ ịtọọchị ha ọ bụrụ ebe a ọ nke olu tọọchịrị atọọchị bụ problem niile ọmụmụ nke obi ndụ onye ka ọ na-eterechi mgbe onye abụ anụmanụ empty threat the main threat ị ga-eme bụ ndị tụrụ Nnamdi Kanu nga ka ihe jikwu imeghị ịbụ coward ịghọtago na Nnamdi Kanu kwuru okwu ọ na-enwezi freedom of speech eruo na Nnamdi Kanu enwe freedom of speech mana onye ọzọ nọ n'ala Igbo enwe freedom of speech ọkwa ya Chukwu makwa gị iwu na mkpume sisi ya nwere the power inwe freedom of speech ma onwe onye ọzọ nwere ha ndị a ga-atọ ọchụ anụ ọnwụ ga-egbu gị nwa na-ekwu ha ọnwụ ga-egbu ụnụ ncha niile a ọnwụ ga-egbu unu one by one ọkwa onye nke nwụrụ ọnwụ ka anyị na-ekwu okwu ya na otu a ka onye si na-atọ ọchụ unu one by one unu ga na-apụ naturally onwe onye ga-egbu unu ọ ihe unu metere obi ọjọọ unu sọpọtụ unu nyere n'ihe niile na-ezighị ezi etu a ka ọnwụ ga-esi na-ewepụ unu one by one ha dị ga-touch you ọ ya nụ ha jecha tret ọ gbado okwucha ya ebe ahụ ntụ na ya bụ ihe na ọnwa bụ ihe ga-eme echi ị nwere ike nwa fesi ya echi chụgharị bịa ọ bụrụ gbaa ya atụzi ka ekwu ya n'iru ebe a nwanne na onwekwa ihe maka onwego nke mụ na ya ji ịkwati ya wonde na onwekwa ihe ọ bụ na ya abụkwa jos ma won forget ya na ya eme n'iru akwụkwọ oh really n'onwe nke na-ama adụ ọ dị ka nke a na-akpọ Melchizedek mbọsị m nọ na Lagos o wee kpọọ m na fon ama m na onye ọ bụ o wee sị m na nọ ya na-akpọ mana anọ m n'elu ọkada ndị a na-eme na agọ anọ m n'elu ọkada chọọ m ịba keke mgbe ọkada so oge ọ kpọrọ afịa nsị na mụ na ya agbabugo wọl bifo so na ihe ọ na-akpọ m bụ nsị a na m nọ n'elu ọkada na mma kpọchiga gị azụ nlitue na dị ọkada kpọọ onye akpọ ọ na-asị na ọnụ ya nọ na ya nọ live program mana ya emechabago nsị a kedu ihe kpọziri mụ amadụ nọ na program etu a nsị nọrụ ya nwee nwee taịm kpọọ m o wee kwuo onye na-ajụ m si na onwere vidiyo ọfụrụ m mere mgbe nwa na mụ kpọrọ na mụ si na Simon na mụ bụ sọpọta of Simon ịkpa na mụ kpọrọ ya good one nsi oke na ama ndị vidiyo na-ekwu ọkwa vidiyo a bụ nke m mere na South Africa na iyi lọsite nsi oke gịnị meziri na anyị nwa na sọpọtụ onye aga wee sị maka na m kpọrọ ya the good one ka m ji bụrụ sọpọtụ ya mana mkpọ Nnamdi Kanu supreme leader abụzi nsọpọtụ ya mkpọ ya supreme leader bụrụ sọpọtụ ya bi wee mara na ihe niile na ọnwa nke nwere sens ihe m pịasuru ya that day pịasuo ya wee na that program ya maka emesizi m jee wọchizie wee chọpụta dị nọ ọ nọ na-abrag na the program na-abrag ọ bụrụ na mụ na gị gbagburu wọ ana oge mụ na ya nwere okwu a was 2022 ọ bụrụ na mụ na gị gbara wọ ka ihe na-akpọziri m na fon ị na-akpọzi m nọ ntụ na ya agbacha na wọ dozie ka ị na-akpọzi m ka gị ka ihe na-akpọziri m na fon ihe gbago ndị otu gị ya eme nke ka ịkpọ azụ eji nọmba m na ịkpọ m ka anyị mee biznes ịkpọ m na onwere ọrụ dị m ịkpọ m na onwere ezigbo ihe na-achọ ime ihe na-akpọrọ m na fon bụ ka anyị kọba akụkọ Biafra most of you no get sense maka most of you no get sense enyego m nothing less than 50 people business connection ha ji gbara ezigbo ego I no dey brag ntụgharị ka nrapụ efe ọma na ndụ m nothing less than 50 people nye business ha eme business gbara ego ọ ihe eji ama mmadụ ịchọ ịkpọ m na fon ịkpọọ m na fon ka anyị mee business
echi kpọm na phone ka anyị mee something mbara ulu. Echi kpọm na phone for the very first time ife na-akpọ mbụ Biafra ma ịkwago ọgbụ n'olu di ya. Ụmụ idiot ya ka ijiri obodo oyibo ime ji obodo oyibo ihe agba mbọ ka ịma ma agbagote ebe a, ihe agba mbọ ka ịma mmadụ ọ n'ihi esi ebe a kpogote ka ha chee echiche ka mmadụ ihe nọ ebe a ya ka ị na-akpọrọ na ụbọchị ọzọ any of you ga-akpọ m na phone wee bụ na ihe na-akpọrọ mbụ ka anyị discuss ọ Biafra ọnwụ egbu that day. M were time m ga-eji na-eche ihe merie nri were ya na-eche nkwugheri ka a na-akpọ ngozi etu a ka o si nọ na-anatu unu a ga-eme nke a. O nwere obodo a na-akpọ USB, United States of Biafra, na enwere 40 states. anyị nọ n'ebe a anyị ama na-ekecha n'everywhere. Mmadụ na-esi ebe a na-atụkọ ego na-enye onye na-alụ nọọsụ n'obodo oyibo nwaanyị ewere brain unu na-agwọ abacha. asụrụkwa nga enwere ayọ Biafra mana otu a ndọ n'ebe a na-analyze ife ihe ọbụla mere na South East we analyze it. Ebe ọbụla mere na Nigeria in abroad we analyze it. My life I do not tie to South East. It's for the all because of otu si wee feel for my people. Otherwise why should I be discussing it? Anything ọbụla m fụ ga-disturb ndị be anyị then I have to talk about it in a very positive way. Then any negative things in na buy and you expect me not to talk about it. Why you just like that? Why are you thinking that way? You know where I'm not your problem. Not government we your problem. Focus on the government. I never blocked your business. I never blocked no contract in your way block one. Whoever wants to give you money can give you money. It's none of my business. No game put another thing when I'm mother now. You mother now. I have to show concern. Now I'm mother now. And I have always any fool and was in the fool and I was going to when I'm going to buy. So I was saying that they wouldn't mother buy. I will go here. I made a Bukati a feta na also the group nọ na Igbo. Abọsụ unu mana ibupụta onwe mgbe ọbụla ekwuru okwu ihe Biafra iburu ya n'isi. Ekwu ha n'okwu ihe Biafra iburu ya n'isi. Ọ bụ ọsọ grupu gị na-afụ maka na-ekwu maka Biafra. Ichara masị ọba nọzi. Ichara masị ọba na-emezi exist. Ha na-eme exist but they don't threaten people like this. Ha na-eme exist. E nwere ndị ọzọ gasị. Now why you? I don't worry on Simon the budget. I don't you know concern me. When we are Basramono, I know they do Biafra. I remember Nigeria because I'm in Nigeria. You never make a name Nwobu. But no matter effect, I go talk. Nchije village. I seen a my age na table Monday. If you no man affect. If you get no eventually on Monday, I see Belgium. What man affect? Okay, obviously my affect is me no. What my affect? I go talk now. I find job in Igbo. Now what for you? Me kunia. But again, no you mega affect. But not the memo affect somehow. Me kunia reason. Mgbe m nwere nna ka na signo mu mere eju. Mụ na ga ya manọ na Kenya. Ọrụ mmadụ manọ na Kenya. Ọrụ oke nọ n'ụlọ, bụrụ oke nọ na ime ọhịa. Nya bịa. Ị hapụ onye bitere eria. Ị hapụ ndị kpara nkata ka ejidie. Ị hapụ ha. Igbu ha egbu. Ebe ha na ha ndigo touch Chukwu gbakwa ndị gị ọkụ ebe a. O nweghị egbura ha. Ị gbachite ya nkịtị, ebunata ya ebe a. O wee nọ 4 years. Wee bụrụ mụnwa ka ị na-enecha anya wee kpọọ Sabo Chukwu gbukwe nne gị na nna gị ebe ahụ. Sabo tụbakwa gị ime dị ime amụghị amụ ka ọ ya tụba gị ndala ezuzuru na je chọọ ihe eme gbasie mbọ ike na-achọ n'obu gị nwa na sabotaji ihe ndị Igbo ihe na ndị Igbo ịma na ụmụ rọbichi ihe na-eme na ọ na-eme ndị Igbo affect ha decide ya kịta adị ya ga-eji wee na-agba kọntena na-abụ
30 million ị ga-agbakwu ya ma ihe ama na ihe na-eme ha na-ejighị n'ọrụ dị mọ ị mara mgbe a na ihe a na-eme na affect somehow you know ka ekisi ya ama illiterate juru n'ala Igbo ebe mee travel ka efe ụzọ ijụ na ihe eme travel ndị nke mere eme owu mmanya ha ọgbụ o nweghị imewu ya kpatara na onwe achievement mmadụ ọ bụrụ na gọọmenti nyere ya they don't pay you echekwa n'ụlọ si nje chọọ ihe m ga-eme go look for something doing ebepekwa na nchọp they don't pay you anụ m ele ana asị na ana nka na ya bụrụ na afọ ihe aza aba afọ oyibo afa ndị na-asị Igbo emepe nke a kpọọ ya Ọhamadike Empire City Estate bịa goro igote nwa owu ji na-akọghị uche na onye ọbụla abụ ohere ọ jere South Africa jee nkwado gwa ya nke jee na kwa ọnwụrụ ebe a ịwa na recruit krofodị ndụ ka Major General nwụrụ anwụ ichere ije South DC bịa kwado ka ije jee ka mgbanwe ya nata gbanye ka jiri ọnata nwụ you no come back na ifo onye jechara abata na-eweta ya anụ kwado jee chanere na tuburu ofu ebe na-akọghị nechasị ụja dịka m na-ewetara m ọnụ ọ bụ ama omere nna dịka ọ bụ ama uji ya jekwuo ọmọtọchọ n'ọmọtọchọ ọpọnọ n'ụlọ jekwu ya onwe ichi n'ime ya onye nwa ka ị ga-ebupụ iwe n'ahụ not me onwe ya jikọrọ mụ na nkwụ na nkwụ ehukọghị igu fada adaka akị anya na ntị na anya na ntị adafụ mụ na gị eji anything onwe ya jikọrọ mụ na gị I don't even know you. You are sweating over nothing. I'm not your problem. I didn't jail Nnamdi Kanu. I wasn't there when they planned against him. I was never a member of IPOB. So how are you connecting me to all this? Yeah? How are you connecting me there? What's my business with you? What connection have I with you? Have I stopped you from achieving your freedom? Eh? I've not stand in your way. Na mabara ibrala. You guys ekpuchi. Otu aka esi ekpuchi your destiny, ekpuchi your future, ekpuchi everything about you. You no go see road. Ebe na achọ ịchọ ife na ndụ, ekpuchi. A ga-ekpuchi ru ebe ahụ ị nọ. Otu aka esi ekpuchi egwu data ga ebe a one day. Umadị ọgwụ ma ya mụrụ ọgwụ n'anya ọ sị na anyị kpọnarị ya na nkụ ịgba na ọkọchị na-abịa na anyị ga-akpọ nkụ nwaanyị na ngị bụ ọkwụrụ na ịgbanye amụrọgwụ n'oge na-achọ excuses ị ga-enye onye efere weta bigs ya na onye arụsarụ onye asabotajiri inwe ezigbo plan ọ bụrụ inwere ezigbo plan onwe onye ga-asabotaji gbo adịghị ọbụla ị na-eme ma onwe ndị na-agbụ ya mgba ịma na onwe anyị ndị efuru mechara make ya team na Super Eagles agbaghị afụfụ ha tara na ihe niile emegide before akpọpụta even Big Brother ihe ọbụla a na-eme ga-enwe isi ga-aba uru a ga-agbago mgba na ya so ijekwa na-eprint ị ga-eprintigide pikchọ ike agwụ ị na-eprint pikchọ ndị mmadụ ịkrọpọ gịnị ka ị ya asị na ihe onye a mere onye ọ mere gịnị iji wee ti pikchọ ya ịkọghị ime nọọsị ọsị gịnị ọ na-ama ọkụ Nnamdi Kanu oke maka na ọma ọkụrụ ya nya bụ iwu mmadụ ole ka Nnamdi Kanu ma ọkụrụ iti ipozuru pikchọ mmadụ ole ka ọ ịma na onwere ndị ọma ọkụrụ Odera we so onye nwa bụ onye nwere the power to mock people na free onye ọzọ enwe the power to mock him the freedom ọnụ na-achọ onye na-eme ya na-aghọta
nsogbu adịrọ. Iwe nna bụ unu today bụ nwanne m anyị na-erikwa exercise wenata aka na oke ihe anyị na-eri maka ndụ mmadụ. Onwe onye ji ndụ ya aka bụ eziokwu, mgbe mmadụ kwesịrị ime nke ọ ga-eme. Do your best. Ụdị ọnwụ a na-anwụ kịta is enough for somebody eche echiche. Yotago mmadụ iche echiche anyị amaghị echi. Mmadụ ka ume ka oku ma ọ bụrụ na oku datazi nna ya before anyị eme ka agbaba dọkịta ka eme nke a mee nke a, the person don go akọọ ya nke aha gaa. Anyị ejiri ndụ anyị aka. So for that we must cut down on the things anyị na-eri. Nachigakene back to organic food. We tachara ka ọ wee bụrụ na ị na-elive western lifestyle. Ụmụ ya dịgasị anya eghete nke achịkọta ụmụ ya achịkọtacha nna gị na-ebe ya. Ihe eri nni bụ nni. Ihe eri nni bụ nni akaba anyị. Chọọ esi ofe. Chọọ ogiri. O nwere ofe a na-akpọ ụtụrụkpa. Ụtụrụkpa ahụ bụ ọgwụ ka ọ bụ. Ọha sef na onwe ya bụ ọgwụ, mana ụtụrụkpa a ka bụrụ ọgwụ. Most of the things a ndị nna anyị chọpụtacha bụ ọgwụ ka ọ bụ. Most of that ofe be anyị ahụ anyị na-eri bụ ọgwụ. Ụgụ bụ ọgwụ, onugbu bụ ọgwụ, ụtụrụkpa bụ ọgwụ, ọha bụ ọgwụ. Ka esi ma ndị na-eri ofe achara, ụmụ ife niile abụcha ọgwụ ka ọ bụ. Eji tisie ife dị aṅa bụ ka ị nofe nwuo ya, ka ị nwee ike nofe nwuo ya. Ya nkịta na magi ma ụmụ spices dị iche iche anọkọta onwe nke pụtalụ mgbe a na-akpọ ajinomoto. Ewere ajinomoto na-esi nri, ife a na-akọsụ kansa. Mana ya agwaghị. Imagine onye ọcha ga-agwaghị, ọ ga-agbanwe ife ị ga-eme to avoid cancer. You no go tell you na ọ gwaghị ka ego esi na-ele ọgwụ nke ya. Ọ nwụọ anwụọ ma ị yaba detin ọ na-emeki money. Ị na-aṅụ ọgwụ a na-ebi ya. A physician ọ chọrọ ka anya gị dị mma. Ihe ọ ga-eme ka a na-akọntrol ya na oge anya bụrụ na ọgwụ ị na-enye ya ego ifu ikpu isi maka ọ mana eventual ị ga-egbu isi. Mana o nwere ihe ya na-ericha. Ụmụ ọgwụ ụdị ha anyị na-ewetacha dogo yaro ha na ndị otu ya na-eti iche. Nke ma anyị eti ya na mmiri kịta anyị na-prefer iti na kaikai, ụfọdụ bụ kemikal. Ma ya na-agwa anyị ọ na-egbu anyị egbu. Isi mmadụ jee na nke dibịa dị na mgbe ahụ iji ọnụ okwute dibịa mana sọ ihe enweta n'aka ya bụ ife ga-enye gị ndụ. So we no care about those things anymore. We no care. Anyị na-eri ihe na-egbu anyị egbu every day. O nwere gị ere ya afọ asịgụ n'ọnwụ ị na-ene nwata gịnị gburu ya? Kedu ihe gburu ya? Aka ovu ahụ nwata chara oburu injini a na-atọbe atọgburu ya naba mmụọ. Ọ na-ewute brotherhood and as spokesman brotherhood ka injini niile a na-atọrọ atọ n'alụ mmụọ atara ya chigata iwu ọrụ anyị agajarịrị mma. Respect that name MNK. Onwere mgbe nna anyị denigrate the name MNK. Kedu onye ga-asị gị na ọ nọ na-akparị MNK? Gwa m ebe ifuru n'ogoro mkparịrị Maazị Nnamdi Kanu. Ebe ọ na-efuru ga ebe mpụta na-akparị ya na-akpọrọ ya, gwa m ebe ọ bụ. Gwa m ebe nsị na Maazị Nnamdi Kanu bụ a stupid man, ma ọ na-efoolish man, ma ọ nọ Odera, ma ọ nọ bụ a killer, ma ọ nọ a terrorist, ma ọ nọ bụ gosi m ebe vidiyo a dị. Egwukwere nyakwuo ya ruo echi, weta the video, egwunye ruo echi si na m love the guy. Na m bụ fan ya until the thing turn not to violence. Ọ m kwuru ya. Iwu chọkwa mgbanwe na video m kwuru ya. Ọ m na-eme the video, ama m ihe m kwuru na each of my videos. Enwe abike almakari ya gịnị, mụ nwa bụ sịgụ na o nwere ihe nji wee love the guy. Define nwa ya sịgụ na ihe like bụ the fearless spirit o nwere.
gwakwa the first place o may impress oge anọ na many guys apụta ndị amị blọk ụzọ nya wee si na moto ahụ rituo confront onye amị agwa gị na m love the guy because of the spirit o nwere n'efu mmadụ na onye nwere feel like about the person. You cannot just hate your mmadụ gbuo onye ahụ finally don't want anything good na onye ahụ efukwara nwekwa something good dị n'ime ya na onye ahụ efukwa dị good when na like ya. I said all these things. So ọ bụrụ na unu jee na-ewere okwu ndị ụmụ tout ụkpụrụ onwe ha ndị IPOB maka IPOB nwere a lot of touts, you cannot take it away. Ha nwere too many touts, anọ touts a nyere ha afọ ọjọọ. Ha ndị ụmụ tout dị na-eme vidiyo na-aghọrị aka na onowu ose ajụọ kịta ka ihe onowu ose o nwere ihe aka ọmata nwunye ya ọsọ na mụ mere vidiyo ụbọchị ọmụtọ show me the law, show me ọ bụ na dịka na-ekwu show me the law nke ahụ kwụzi show me the law ọ bụrụ na mụ ọkụ ya ọmụsị ka mụ ọkụ onye. So ị werezi mmadụ nwa njakịrị ọ bụrụ nwoke ọ bụrụ na ọ ji ụzọ kanụ na ihe anyị nwe problem ọ bụrụ na Rochas Okoro ọ bụrụ na Soludo nsogbu adịrọ ma ọ bụrụ na ndị kanụ hand go soon touch you ọnụ ncha ka hand ga-atọch one by one. Gọọmenti ga-akpụkọrọ ụnụ ncha niile one by one. DSS ga-akpọrị ụnụ ọba one by one. Ka bụrụ onye hand ga-atọch mgbe ife nne m bụ nke bịa block ya I just block them off, that's all. N'onye fiilu na ọ na-ebu kesi na ndị ka n'isi iburu ya nke na ndị Hausa na-apụ ya ndị Sokoto Caliphate nke na ha burubie ndị Fulani burubie abụghị m Fulani nke nji abụ Hausa ana abụghị m IPOB asị na ọmụ metere ihe na-eme ya achọbụ ihe mere nna ndị ka na-eje chọọ ya na IPOB ụnụ na-achọ ka ụnụ blọkụ ọnya ka anya pụọ ebe ụnụ nọ anya ama ekwe problem nna ndị ka bidoro na ndị aka ndị IPOB ọ na grupu ya ka ebido sabotage bịa. So the main sabo bụ IPOB bụ the sabo ụnụ sabotage Nnamdi Kanu ụnụ gwara gọọmenti ebe ọ nọ ụnụ nwa bụ ndị bụ problem ya today. Ozugbo nwere problem ụnụ agbaba war within yourselves, gbaba war mebe onwe ụnụ accuse ụnụ ewee hapụ ebe ụnụ ga-atụ aka na-achọ onye ụnụ ga-atụ aka abụghị m your problem. Ụnụ na Ikenga nwee problem ụnụ eje setụlụ with Ikenga memba ụnụ. Ọ bụrụ na Ijele ka ụnụ na ya nwere problem ụnụ ejekwa Ijele ụnụ chi ya ayọ ya bụ na ya ayọ ụnụ ọyọ ụnụ esetụlụ ihe ụnụ ji. Don't tag me with ndị a na-emere onwe m ihe m. I don't send any of you. Ihe pụta na public space ka anyị na-debate discuss. I debere opportunity for you to come out here, come and challenge. Ajụọ gị ajụjụ ịza ejụọ m nza. Ọ bụ ihe a na-adụrụ aka n'ọnụ ma ọ na-etretin onye ka ị na-etretin ị na-agba ara. Nọmba ya akpọ dị ebe a iru akwụkwọ dị if you want to come out ị bịa ebe a ibi defend ya ihe ahụ believe in ya ibi kwuo ka o si dịrị ị na-echa mmụọ anyị na-etretin ụgbara na agbago. Ịchọkwa ike call in na this program you can call in. Eso njeli ji na ja ọmụ kpọrọ ike ekpere mmadụ bịa rie ji na Germany mbụ ebe ntị bụrụ your problem eriribu nke edebere ala mgbe a sị Nnamdi Kanu ya nwere 5 states abịa sị na mosi ewena ọ bụ mosi ewena n'onwekwa sens ịrapụ mma gburu gị bụ ọkụkọ ijezie na ite je tụgọba n'ihu. I'm not your problem. Anwa mgbe nji m ike ekwere mmadụ invite na Germany bịa rie ji ọ bụghị mụnwa. I never invited him. Maka chi ọ bụghị mụnwa ọ bụ mụnwa si ike ekwere mmadụ bịa Germany. Ọ jere onwe ya
ihe ọbụla pụtara ebe a aka m adịghị ya. Mgbe afọ mgbere Ebube Agụ mụ na Rochas mụ na ka afa gọvanọ ndị Imo steeti ka afa gọvanọ Hope Uzodimma ama m ya nke o ji ama ma o nwe ihe jikọrọ mụ na ya ọfọ mụọ dị Ebube Agụ aka m adịghị na Ebube Agụ nke nka Soludo fọm kịta Agụ na-eche mba abụghọ m memba nke nji atụgharị abụghọ m advaisa abụrọ m PA ka ebe isi agụta m eti na ya bụ ije ka ebe esi wee bụrụ sabo nyere gị ka ebe esi sabotaji gị by the way ọmụ si gị nwetara Biafra mba achọrọ m ịghọta sabo anụnwa ka ebe esi asabotaji gị. In fact, call this number 0816-778-7008 and if you don't call in, ị ga-abụ coward forever. Call this number ka anyị pere ebe a ka mmadụ ebe esi asabotaji your effort. Ka aghọta ihe mere gị ha. Call this number. Onye ọbụla chọrọ ịkọlụ na kọlụ in ka anyị kwuo okwu a once and for all. Ka nnene ma onwe anyị chọrọ ịjoin na program a. Stanley ịchọrọ ịpụta Obi Tedi Lux Khalifa onye chọrọ ịpụta nyakwu onye a chọrọ ịpụta echi kpọọ dị nọmba ka anyị ghọta ebe onye Owu Igbo si wee bụrụ Yosabona. Nwebekwa onye kpọrọ amazi anụ ka eme nwere access to ka m si ya sabotage nwe ka nghọta n'ebe nsi bụrụ sabo ofuta otu na-enwe sense dọkata kwulite ofu okwu because na Biafra bara n'ime ya orocha niile ajọghị na oyi sabo. So what are you saying now? Onye na-ajụ what are you saying? So ịma ihe onye a na-ekwu iburugodo ụzọ je kpọọ ya sabo ịkpọcha ya sabo iwee jụwazi ya what are you saying now? Achọrọ m ka ịkọwa ebe nsi wee sabotage your effort ka ịkọwa anya ọfụma maka that guy mere that video ọ ka ya kọwa that video mee ọ ka ya kọwa ya o nwekwa ofuke mma ka since 2021 that guy si jekpakpọ n'Owu Igbo kọs na abụghị since ya ọ dakwuru ogwu o na-ekwuzikwa okwu Biafra ka afa this guy ọ mechaziri na-asụ English na program ya onye Imo steeti ka ọ bụ ka afa that guy gbaa ha busi ya n'isi brusie ya n'isi since ọ na-akpụkwure anyị ma bụzi ndị na-ekwu okwu Maazị Nnamdi Kanu ka anyị mara ma gọọmenti ọ ga-elogharị obi sirapụ onye a sirapụ ya ka ọ jee onye jegodo onwe ya treatment ọ bụrụ na ịgbada ya atụ ya nga ka ihe na-eposponu kesi ya mgbe enyi ikpe ozugbo 2021 ọ nọ n'ime 2022 kpee enyi ikpe na anyị nwa na-ekwu ya nke nwe ịpụta nwa gwuo ya izo na ofu iwu nọ n'ime obodo ibi taa mụnwa ka ị na-echere anya were m na-eme vidiyo Chukwu ga-agba gị ọkụ gbuo ezinụlọ gị ọkụ kpọkwa nọmba na ka ị bịa kọwaa n'ụwa ebe esi sabotaji and a program I'm gonna run here throughout this week. If you don't come out, ka ị bịa kọwaa ebe esi wee sabotaji kọwaa ihe m mere gị and all of you na-atụ m aka unu ga-abịakwa program ahụ bịa kọwaa ebe esi wee bụrụ your problem. All of you unu ga-abịa ebe a bịa kọwaa maka ebe a ka m mere the video anyị watch the video bịazie na ebe a bụ the channel ebe a na-eme the video bịa ka ị kọwaa ebe esi sabotaji ka mmadụ nwere ihe a chọrọ inye gosi enyekwara gị ọ Biafra ka a chọrọ inye gosi mba ọ referendum ka a chọrọ inye gosi mba kedu ihe a chọrọ inye gị ha ma mmehie mere bụ na mụ kampenu Peter Obi Chukwu gbakwa nne gị ọkụ dị ya mma kampenu ya anya bụrụ Obi idiot nke a bụ sabotaji dị na sabotaji ya Peter Obi nke a bụrụ anything egwu na-atụzi ụlọ ịkpọ kọlụ eche na unu bụ si men eche na unu bụ men ị na-atụzi egwu ịkpọ kọlụ ị bịa make ya that your threat open ma ị bịa kwuo okwu ka nghọta ebe nsi wee sabotaji ka ọ bụ ịkpọ mmadụ sabo ma enweghị ihe na-akpọrọ ya sabo kpọọ
you know if you call. We also call Bazil. Also came Malaya. Can you have the number 0816-778-7008? What is number now? I brought other bloggers one day so you find them. I don't remember. But I hear that debate here. If you have a job, Mbam 1967-70 ụmụ mgbe si ndị Nigeria bịa gbuo ndị Biafra 1999-2000-2010 ụmụ mgbe nji wee si gọọmenti ji eburu ụwa zuru ike ma ha tụọ ndị be anyị nga. I wasn't part of it. From 2012 je ruo 2020 or 2021 ụmụ mgbe si gọọmenti bịa buru ndị a ma ọ gbuo ndị a ma mgbe a ma ejiri ebe na ndị Kanu ma ndị niile mere dị a anyị dị against it na-epuch until afọ ESN maybe ya mụ nwere nwaanyị withdraw ife nọ ebe nwanne m nekwa ka o si egwu adagharịgokwa bakwa n'ụlọ ndị a ga-agbakwa gị federal troops ga-agbakwa gị ma ọnụ nji wee kwuo nke baa n'ụlọ na ndị a ga-agba gị egbe mgbe a ka nji wee bụrụzie ka nji wee bụrụ sabotua na m osi na ọnwụ dịkwa n'ụzọ gị ka uche gị dị ya nakwa ka o si adị nya bụ na m sabotajiri ụnụ ahịa akpọzi kọl ọ bụ ime ọnụ bla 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 oyi na-atụ m egwu you can't stand me ka ọ gị mana ị ga-etreti nwu m mana ị ga-stand nwu m you're a coward. Eche na banyị na mmadụ na-abụ ịtọ ya akpọgo. Eche na mmadụ na-abụ na ịtọ ga-akpọgo ka ị bịa pruvuo ka ntị wee bụrụ sabo. I weta that video ị na-ekwu okwu ya ị bịa play ya ebe a ka anyị fụ ebe sabo ahụ dị. Na mụ mechara video wee sị ka ị malụ na o nwere onye ga-agbanwe gọọmenti mgba otu ọ bụla o si sọgụ ya dị. Onye bụ president Syria taa? Onye a bụ president of Syria taa? O nwere mgbe isi na-efe ya kpakakpaka mana o mechara ka ma ọ daa ihe ahụ ọ na-achọkwa o mechara ruo ya aka. Ọkwa ya bụzi president enye ya red carpet reception na White House na America. Ihe niile abụ atigbuo nsogbu, ihe niile abụ mgbe ụfọdụ ka ma ọ daa na onye nwe ya amakwụzi your plan. Ijele n'ihe na asịsị Igbo Nnamdi Kanu ijebe adị aka ga-atọ ọchịba ọmụnwa narị ekwusi hapụ Nnamdi Kanu ka ị na-asị na aka kpefuru aka mmụọ ga-emetụcha ụnụ ncha one by one. Ihe ga-egbu ụnụ na ya ama ka o si ya dị maka ọnwụ ga-egbuchi ụnụ ụzọ. Sorry, yeah, I'm a driver. Hello now. Okay, man. The guy received good thing, Abi. Good. Send the alone my account. Continue to give you. Okay, send the guy on WhatsApp. SMS. Message program can check until you go. Sure. If I have a customer go to my shop, who can get mail away bill? I want to you go my and I'm getting way bill here to you. You deliver home. So when the man may be here, muchi, nche putawaga na kowo. Obuni fi na ase kan na ase putan video ni ne mmemo media. Okwu obuna nkwuru mu ya aka na account for it. Imana okwu ahụ nkwuru iji tag ya nsabo. Kwuoni anu na number ị ga-akpọ gị a call this number ka anyị gbagha ya n'iru n'iru. Ọ bụ na ịbụ mmadụ enough ịpụta kwuo na vidio mmere ma ọ na ụbọchị ahụ efuru m njere n'ọfisi gọvanọ n'ọfisi prezident n'ọfisi SSA n'ọfisi ndị DSS n'ọfisi nka ma ọ na leta gị ona na-emere ya intercept nọ na ma email ka edere ya ma ọ nọ na ma X handle ka m post ya iwepụta the video ka anyị kwuo okwu ebe a
ofu anụmanụ nọrọ ebe ọ nọ mee vidio ihe aka ife anya ụba na-ekwuda desi ofu idiot nọrọ n'imu ya o mee vidio na-asakuleti one ka ọ ya asa ọ pụta kwuo nke a kwuo nke ihe niile ahụ na-eme ihe a gwa ndị a niile na-eme vidio gosinụ m ofu ke n'ime ha ndị relevant n'ala Igbo ofu gosigodo ofu mere half ihe mere n'ala Igbo ịma many families mfichagoro anya mmiri n'ala Igbo ịma how many families mficha anya mmiri ọ bụgodu na mmadụ sendịrị m ego na mụ jee ebidogo ndị initiative o wee tọọchị ya somebody o wee sị nna ana m asọpọtụ ọ bụrụgodu na ofu akpa pure water ka i butere bụ one family n'ala Igbo it means a lot one n'ime ndị a changigoro life n'ala Igbo ebe ka anyị fụrụ ụlọ ọvụ i nwere ụfọ n'ala Igbo nji wee bụrụ sabụ ugbo one ka i wetagoro sọpọtụ my mission ọ bụrụ na ọ bụ ka efubem ọ bụrụ na prison ka efubem ka m jere jeneta ndị na-ebe anya ha ego nye ha ihe niile ha niile ọ bụ na skuulu ka efubem jenye ụmụ akwụkwọ ihe eji eje akwụkwọ ọ bụ to the aged homes ka efubem ka ọ bụ to the motherless babies home ka efubem kedu ebe a na-eje ejeje touch ya life ma ejebe touch ya life ka ebe m si bụrụ sabụ mụ na gị kedu onye na-asabotaji ala Igbo because ihe na-eme na-eme m dara can not reach out onwe ndị nọ na mba n'Imo steeti kịta I cannot go there onwe ndị nọ na mba n'Abia steeti I cannot reach there because of you so ọ nke nwa bụ the real sabo not me I'm trying my best can plant a smile on the faces of our people so onwe ebe ihe ga-ebughi hinji ya I will try to stop it or speak out so gị nwa so na the major problem enwe not me ma esi na ọmụ bụ the problem calling ka anyị debate mgbe m ji wee pụta wee campaign mefe ala Igbo ịdị mma where were you ị nọ ebe ị nwere voice by 2014 who knows you 2014 onye nwago 2013 onye nwago n'iru akwụkwọ 2012 who knows you iwe mapụta nya wee bụrụ ụsabụ kpọọ ọnụ kọọlụ a kịta ka anyị mụrụ onye bụ sabụ ị na-atụ egwu you are scared stand taa ga-abụ the last day ị ga-apụta na my program ka m blọk wa gị ọzọ afọ na ebe ahụ olu useless fellows a blọk go mgbe ka mụra ma ọmụrụ onye ọzọ from so mgbe niile nna kpọ nọmba ịda anọ dị nọmba ihe niile nna kpọ nọmba ọ da-abaghị ntị ka m kpọkwa ya ọzọ mkpọchakwa ya asịkwasị send ya dị nọmba gị werekwa dị nọmba na ọ bụrụ na ị na abroad m tie godu +234 ka ọ hapụ ịbụ na mgbabara ya n'ime isi ya tie godu +234 ngwa were ya ọ bụrụ na Nigeria ngwa 081 itinye ya 6 itinye 77 itinye 8 itinyekwa 7 itinye 00 itinye 8 kpọọ dị nọmba na WhatsApp ya na thank you Ezume Ogochukwu ịma oge ahụ etinyere ijele n'ime I was speaking for him mana akwa pụtakwara gosikwe gratitude mana for the fact na mekwa na Nnamdi Kanu na aga egbu ya ma ọ ya eje nga ijele called me names I stand in no way ha ga-eme Nnamdi Kanu ụfọdụ ndị mmadụ na-asị ka maka ndị egwuregwu this and that ebe ka ịkwụ akwụ ke nke bụ ebe ka ịkwụ akwụ ngwakwa ya ruo echi na onwe nwanne m ọbụla a ga-ekwu ka egbuo no mata ihe o mere ka m kweta na aga egbu oke ofu onye na-akpọ hello ma kpochikwa gị azụ lesson ọba maka program a let me go call you back. You are not answering. Okay, from Kita. Or that's sure. So we're on yours. Then I say, phone number, don't call them. Hey, one name I greet you. Where's your number? Can you put the number? Come up again.
ihe chọrọ bụ ka m sọpọtụ sigbube ndị mmadụ onye si na ọ ga-apụta ile Monday tigbuo ya ihe a ka ị chọrọ ka m kwuo abi wee stand ya ga-egbu igbu mmadụ on Monday mbụrụsabụ nsị na ihe a na-edistọbụ anyị ya ka nji bụrụsabụ ọdụ ụmụ anada wee ga-eji mee ihe a mmadụ ahapụ ịnwụrụ ya ka nji bụrụsabụ ọkwa ya and then ruo echi achọrọ m ịbụ dasị I can never support you na ị ga-egbu any soul n'ala Igbo ebe a I no go support am like me or hate me ihe ọbụla ga-ewepụ ndụ mmadụ n'ala Igbo I can never support that mission ihe ọbụla ị ga-emebe mmadụ anwụọ n'ime ya no go support am chọọ wee ị ga-eji ya eme ihe ka mmadụ hapụ ịnwụ n'ime ya abụgologo gwa Peter Obi si emekwara na ihe ọbụla ga-egbu mmadụ kama si jide prezidenti nwa what are you saying? Ofu anụmanụ si na Nwobu sabo join ụwa ajụzi ego gị pụta kpọọ kọọlụ kịta ka igwe ụwa ka nsi sabotaji ụnụ ncha niile a na-anwụju amụ oyi eche na ụnụ bụ men you know fi kọọlụ na onye ahụ isi n'ọsabụ ihe akpọnwụ na ka ikwuo ihe ọ mere o ji bụrụ sabụ every day etu a ka m ga-esi na-emezi program a until na eprove otu a nsi bụrụ sabụ mụ na eprove gị nwa anyị ọzọ anyị ga-eme program a ka anyị ga na-eme ị ga-eprove riri ya no ihe a ka m mere nji bụrụ sabụ you go prove am. Thank you very much ndị be anyị ọ na-afụgo oke o nwere anyị kpọọ na hello, your name and where you calling from? Hello. Hello. Good evening or good afternoon. Don't know. Good evening from Nigeria. Your name and where you're calling from? I am calling from Sweden. I forget one. I am Gabriel. Eh? I am Gabriel. Gabriel who? Wampo. Gabriel Nwobu. All right. Ngwa Ganiru. Can I your point? No, I want much. I just forget for the first time coming na pay water. So yeah, for if it make sense to me, you know. And they've been I'm gonna get for the first time. Architect number I can wear. I say I'm looking your voice. I got my second one eventually when I about what I go in your voice. I will issue back. Come not with the cancer, but more on you up my number state. Okay, but you my brother now. I'm not a voice, I asked I think dress. Yeah, the boy was all. What I think, some more about you. How about your kitchen? No wonder asked to cancel. I want to work at the back. I'm trying to get horse with the cancer. What about bro? Yeah, what them? Now, one number is a more boy pump. Hell, Papagas. Good. Now, where I would this thing reach here, oh? When they all first starting, they ask not can try. I had my sister, they make one number, it up where fast, you know. Okay. But they can't, this last one, no, my friend PK, okay. Because of us, so because I never want to work as a car. We can get a country, you can egg what I go. Thank you. Away for us. Thank you. Yes, I want to go to GC. As a church to put about before I'm gonna call, I want something for. So yes, yes. I'm gonna call anyway. I try me very much. I'm a program. Good say I think the day much much what I get a live program. Got that? Waram kamaran because I come from Africa line now. Yeah. That Okwo 10 9 years. I got on live. Okay. Yes, 10. You can join us from TikTok 10 p.m. Nigerian time. Every day. Yes, na dakari 9 years by 10. Or after 10. Okay. Good. Oh. Kakawara so that be in Miami, what I'm going to try. I'm near reaching that program. Why eventually contribute? I contribute to you. I'm allowed to get challenge because I'm a maybe another. Or more I draw. That's all. Good. The Nigeria came. Yes. Okay.
The one is with. One. Thank you. Sure. Okay. On a one tab is on a join I like this. So from him now I got to know where your job made so far. So well I have before. But let me try and call him back. Okay, I the same number. Hello, good evening. Hello? Hello. One, I greet you. I greet you too, my brother. No, get one. Ọ dị mma. Afa gị ebe ka isi akpọ anyị ama nọ US. Nwobu. Nwobu ome. Okay. All right. Ọkwa US ka isi akpọ? Yes, of course. All right. Get your contribution ịchọrọ imere anyị. Onwere ọrụ ka kewa eziokwu most of the time. I do listen to you a lot, but on my people the other day, which now I find very, very interesting. It's sometimes it's already pass a message. When you call eziokwu again, when the bad money got back, they got pass here say, not my jacket, which I find very, very funny about you. But nevertheless, my brother kewa eziokwu now. Here, but can Sarah Nandekano and the whole thing in our place. Just like you said. We all were listening to him at the beginning. One or two things from him? Yes, of course. We all did. But just like you said, almost we have as we pour from the main thing, the main target so many people take the back steps, including me. You understand? Because I don't care what anybody says. Insecurity in Nigeria, of course, insecurity in Nigeria in general, but in Kaiwe, Southeast Mobile, mostly see from, in her Biafra, through now. So always you could it there. But for anyone in with you in a name now, maybe go. Me personally, him man suggesting now, I marry her when I get me. You understand? To sanitize our place, to bring our place back. Don't be put too much. My brother, I don't want to start going deeper. Money will go business now, now neighbor and everything. We have to shut those things down and move on. You have to go Lagos and other places. You cannot. You get what they go lower. Like I said, don't want to aim everything for the or the out there. It will take go not alone about lower very big hotel, not village, not big. After 1 year, 2 years, we are completed 2019, 22. Before he had in the video. What the main had in abandoned shift to after 2 years later. But like I was saying, you are again, man. You understand? You are again, make one nine okay, or peace, we're not that. Let us all put hands together and get it done. And the other thing, well, now, get them a candy now, bug in a phone, now saying, can they try to think in that way? Wait, but I get this because I do listen to you a lot. Most in that need now, but now, they threaten my darling, and my brother, on where on K, on where on K. The children are coming this year, no, down the corner back in Qatar. Would take the hand there. Keep for time of ABC. I can't find a boss again. Okay, hold conversation with you. Highest 2-3 minutes of Abamba. You don't buy me for you. You understand what I'm saying? So I don't want you to be
focusing on that, just like twice you went on. Don't wait topic, don't wait how actually how will actually pass them as message. Continue what you are doing. Don't be going back and front, especially to the African yourself. Like you said, then when you go on the one room there. Okay. You will have to go oh, attach corner. I want to attach. Ụfọdụ ji ụgwọ ụlọ asị a weta ego ka akwụ ụgwọ ụlọ weta ego n'ọla ekwughị. So I always said there, my brother, you are doing a good job. Let's continue. You have an idea, mechanic, with the family again. We're not asking for much. We just need peace. The reason why I get job do you name me and you look at him, which I don't want to not to make it in invest there. Because they back I need a guy retired. So my brother, just let me call you and cheat this thing. And later I got letter because I'm in December do to know this I got in and I pass them money and maybe can I come home more than money in a village or something like that. I won't know what I gave me this year. The camera dies and them money. You do the one. Chinefo, I am a Fukiyesi. I turn out. Can we plan on how to sanitize our place? Like yesterday, Nwobu na by program. Since I need a thorough cleansing because of 8 years where they can adjunate it because nana they lock. Well, only case ni abu a prophet, money abu nka muwazi no wempe. It was reveal to me. But one day, only they don't for sanitization. That's the only way. I need to get adjunate where the viable again. So all the man can again. Chinefo, it was when they play out. I got for queer. Okay. Thank you. So bad, my brother. You see, Oh. All right. Sure. Hi. I will want them to put on it, please. As you know, pass your message, not be for them to lay abroad they make noise. Who get my making touchdown like that here, come make noise. These are the main reasons why Nigerian government don't take Kenkesi, you must apologize to Igbos. I remember, no one. Get my apologize to Igbo because he never hear Biafra. No one never hear Igbo. And Igbos loves me. I reach out to Igbo. They love me. And I never be Igbo. So don't come here and talk rubbish. Each equal with one number, then we're number. One number, Kabia Kuo Mobia, but Chuku Bakwa, or no, I do go bend the quadia. Enough for the wage criminal. Do I know you? Your work is that contributed to my life. The lawyers in Yama forgive him. Enough for giving money to give. Or Warana one. What do you mean? Where am I? How are you? Nah, can be an answer. You the rest in Yaya for me. Uncle, as who one as customer Nazuma. Hey, oh yeah, this is my Alaba idea. Alaba idea. He has to go name and name on IPOB and name and a mobile sabo. You put up all call, who have a video made to confirm on some. Can the name Mona get? Onyebo sabo. Kainene muna gonye jegori fon na ndikan kainene muna gonye promote go na ndikan kam fu muna gonye guguru ihe gbasara na ndikan even to the government put here call na chukwu bukwu evidia idiot ineso ovu anuma anu je ikpuchi iru ayiri nkrika ihe nwanro di agha na aka na onu ayi jibo ma fo onu ekwe ntiti gbuo ovidia na do nwa apa ezi ina cho ihe ejibura followers Nchane kwa no Igbo. Ya Where you na that video? Na nna m oke. As na onye m akuze na ndika no gine
nyo mmadụ enwezi ike ịma ọkụ ya asị gịnị onye chọrọ ịma ọkụ ya ga-ama ọkụ ya ọ human being ka ọ bụ life ya bụrụ onye ọbụla laikiri ya and ihe afọ ọsụ ndị mmadụ ịlaiki ya ifiluzie na ịchọrọ ịnọchitere ya ọgụ na-eme anya ịkwado pụta one on one isi bụ na ịchọrọ ịpụta ichuzuo venue mụ na ya pụta di ya mfụ gị anya fụ m anya ka ịkọwa alụ m ife iji wee bụrụ ya ka ibu n'isi iji bie n'ọgụ ụmụazị ibegu na-achọ ka esi ya connect mee business mee something bara uru push ahead ihe ịnọ as a failure ebe ife ịnọ bụ ị na-achọ ebe ị ga-eje ịnụ ọgụ onye ka ị na-anọchitere Nnamdi Kanu ọmadị na-eme exist ebe si ebili bụ Nnamdi Kanu sef bụ by ime ala ahụ ka ụmụ taụtụ majube na IPOB ọ kwesịrị ime ya akpọtaghị eme brain gị access mụra nwere isokwarịrị ha na-eme ọ bụrụ na ị na-erizi n'ọfụma anya enyeghị membership ọ hapụ ya ụmụ mekaniki taụtụ ụmụ idiọtụ ekpojube ebe a ya gatachi na-emebiri nwoke mmadụ ihe ọ gasị ime scrutinize nke nwa na-ede ya sef ikwesị ọnụ ikwesị onye a mere onwe ya chip ụnụ nwaanyị wee bata nso ọ kwesịrị idebe onwe ya ebe na you can give you membership n'ọnụ je gbakasịarịa the organization onwe ofu ihe contribute nwụrụ n'ala Igbo nyegodu mmadụ na-abụ ịtọ nri nye mmadụ na-abụ shelter ebe a nọ na South Africa ịma mmadụ one bụ ndị Igbo nye shelter ịma ndị na-akwụrụ ụgwọ ụlọ ka ị contribute ịma mmadụ one nyegoro nri na South a na-enye ha enwere mmadụ ịbụọ nọ ndami na-enye nri ụtụtụ ehihie anyasị nye ya transport ọnwa bụ nkwụọrị ụgwọ ụlọ na Joburg ịchọ mkpọ onye afa onye nọ na Joburg with me bịa kpọọ kọl ebe agwa ụda they miss me they love me ha bụ ihe na contribute na ndụ ndị mmadụ I don't have mana na letu nwe m na-enye mmadụ ole ka ị nyegoro nri nna nọ ebe a si ebe a go ọbụgoro gari ngojuo ya moto buru jee kee ana m eke rice a na-aṅite nkobo ana m a contribute na ndụ ndị mmadụ ka nye ha life ndị a na-enyezi life ka mma anọ si one anọrọ ha na-ebe akwa mgbachite nkịtị ka gịnị wee ị na-agba ara ubi you na ala Igbo who knows you for ala Igbo na dogosiri you can forgive chukwu gbakwa nne gị ọkụ ebe a nne gị bụ idiot wee mụọ anụmanụ dịka ndị ọzọ gbasara ọkpa bute ezigbo nwa na-eche echiche jee mụọ rọbichi dịka igbo ahịfịa bịa bịa chalenji kpọọ kọọlụ ka igbuo ka ntị wee bụrụsabụ ka m mara mụ na gị onye ga-abụsabụ ifele na-eme gị egwu na-atụ ihe akpọnwụ kọọlụ eche na-esisi kpọọ nọmba ilofe itọ abalị a nke emepekwana anyị na ifu na n'ofe ikọ daga anyị kpọrọ nsabụ wee na-asakuleti vidiyo ahụ ihe ga-eme gị ihe ike ga-eme gị ma ihe ama ka o si wee mee ọnụ anyị ji wee kpọpee wee gwuo rọbichi ahụ ị ga-enwe problem unless ị bịa debate ka ụwa niile nụ ya fụ ebe ahụ si wee sabotage ka mara ma ọmụ ụbọ ọmụtọ chọkpere gị ikpe kpere Nnamdi Kanu ikpe ka mara ma ọmụ osisi buru ya na Basokoto ka mara ma ọmụ osi ọmụtọ chọ egosi ya lọ ọmụ jeje bunata ya na Kenya anọ mgbe ọ pụtara Kenya ọmụ kpọjere Israel ka ọ kpọjere ya UK ka ọ kpọjere ya Germany ebe niile ọ jere ọmụ eso nyaje anọ m na IPOB ka ebe ntị wee bụrụ sabụ ihe akọwata ya ihe akọwatanwu ya ihe akpọnwụzi kọọlụ kịta ikwu ihe akpọnwụzi kọọlụ ma ndị a na-achọ ka akpọ na foonu bịa kparịa nne na nna ha ihe akpọnwụzi kọọlụ kịta bịa pruvu onwe gị na-enweghị idewu ya ka ndị west n'ụlọ ncha niile bụ taụt ọ bụrụ na ị ma na ịbụ taụt bịa pruvuo ya hia n'onowu Igbo bụ sabụ bịa kọwa ebe nsi bụrụ sabụ bịa kọwa ebe nsi sabotaji ụlọ enwetara Biafra chukwu agwa ndị gị ọkụ na ụmụ idiot ọnụkwarị Nnamdi Kanu ebe ọ nọ na ụmụ anụmanụ n'ebe a ka nne wetara 10 o'clock n'abalị a ga-anọ live anọ ga-abụ phone-in program from beginning to the end ị ga-adị ready ịbịa kọwalụ ụwa ka nsi wee bụrụ sabụ ma ọ bụrụ na ịkọwata nwa ya ka nsi wee bụrụ sabụ ịtọ na ọ bụrụ dị sabụ ịbụ pro Biafra na mụnwa bụ pro Nigeria ọnya ka m ji bụrụ sabụ ọ bụ na mbụ sabo saịdị nke gị nwa bụkwa sabo saịdị nke m bikos nọ Naijiria ka anyị nọ n'ime ya kịta
So he never amazing affect na Nigeria cannot give me anything kwesịrị inweta. So he go do sabo side income. You two and zero sabo side income. Can see web block all in what he I don't know. No way he come down not in here. No way he come down not in here. There's nothing like calm down. When I circulated the video, and therefore I got a phone, no for video. I try more than similar for any video. You hear when HM, if you may here open. A ball call. Nobody sees your face. Ball call, okay, call weapons, they wrong. Nabania, that's the program I can Nabania. Thank you for following. Thank you for everything. But as you are Sabo, all those call people, they do IPOB, that's not have no more there. Had their program nice, 10 p.m. I'll be there. Sharp. Recording.